Nandero. Olisa. Kedu? Obi makeki me. Actually Fumna ebo onoropu ya. Ese? Obataro. Mana etimo ya ka onye ka sina afro to say ahia na abata. Onyeka. Onyeka no anya na-eme ka anya li abali anya. Ọ bụrụ ya ka ị na-ekwu. Ke na abo na-eme ọ na-anya ebe ọ na-eme ebe ni. Apụ na onye ada afụ ụzọ. Ọ ga-abụ na ọ fụrụ onye yilo fum n'anya. Mama, ese besina fum n'anya nore. Ọ bụrụ fum n'anya ka fum na gafe ya kita. Na dị ka ife na-eme Onyeka o mebego yi. Ihe nyogide nyo wa mkpụrụ anya ị na Onyeka bụla ofu. Mana papa no kana kan kele nyame. Awu na kwa ya mana ọ na-alara ụla. Ọ sịkwa onye akpọtene ka o zuo ike. Ma biko Igbo udo dịkwa. Nna dị nke onye arụ na aya. Kebe ichucha m ọnụ udo dịkwa. Adị nke onye arụ na aya. No gịnị si? Ogoma. Onye dị ya? Nna anyị nọ n'ebe ị nọ. Ogini. Papa Leo. Listen. No. Onye mbasị ka ị nata? Papa kita. No. Papa biko. Kedu ihe na-eme na be gị? Man. Ka ndụ ọrụ ya aka na chaka ije ezu ike. Mgbe izuchi ike bịa. Papa ke ya na anụ na gazu ike. Alụtara m ịbịa hụ na azụ m gazu ike. Azụrụ m aja m na-ezu ike. Papa kedu ihe na-emebe gị? Ala owuwe gaziri bịa kpoghe enu na ekwugharị ihu. Bịa baba. Ogini. Kefi na-etili mkpu. Imere na nwe ndị ọbịa n'ebe a na-eti mkpu. Ị bịa ebe ichu maka ka nne anụ m abịa. Ị bịa ebe ichu maka ka gịnị? Ọ kwụsị na fum na ya nọ ya. Ọ ndị mmụọ na-ekwuzi okwu ka fum na ya. Ọ bụrụ fum na ya ka m nọ ihe. Ịnụzi onye gịnị eme? Ị mara na ọkụ fọdụ na ọnụ mmadụ na-anọ iche, arụ ya nọ n'iche. Nwa biko bịa. Anụ m abịa o. Anụ m eti gị ịnọ n'aja aka. Anụ m abịa. Nna anaba biko. Ụmụ na-agakwa arụ na echikwana ụgbọ anyị azụ ebe o mechisi ya ike. Mayo. Akọrọ m n'ụwa agaghị m ekwe. Ọ bụla ajọ nrọ ka m kulite. Ihe a nwere ebe a kịta kara nne mme n'omere eziokwu. Ke ihe na-eme ha ya? Ke ihe na-eme ha? Ke mmiri ji kwụsị? Ị na-achịkọrọ m na ihe nwere ebe a kịta bụ ihe na-eme. Ke ihe na-eme? Gwagodi m ke ihe na-eme. Mgbe m gwara gị ga kwụọ ụgwọ isi nwa, ke ihe gwara m. Gị nwa onye jiri ọnụ ga-agwa m na nna gị sị na ị gaghị akwụ ụgwọ isi ya ọ bụrụ na ọ gụchara mahadum. Ọ nweghị ikwu. Ugbu a nwe togo. Ọ ga-etisa aka ya onye ọ ga-alụ ọgwụ. Onye dị nwata n'ụgbọala. Ọ maka ike iji mapụta. Chere. Ị na-achịkọ m na fụna ya. Ọ na-achị hapụ nkịta. Ọ ihe na-eme. Na ọ na-achị hapụ gị ka ọ na ọ hapụgo gị. Olisa, gwa m, ọ na-achị hapụ gị ka ọ na ọ hapụgo gị. Ị na-ahụzi ụzọ, ị na-ahụ ihe edere n'ahụ ụlọ. Ị na-ahụ ya. Ekele dịrị Chukwu na ọ mana gị si n'ebe ha na-apụta ịhụgo ya o mego gị n'anya. Olisa ọ bụrụ nlụlụ ka ị na-arụ. O mere eme, mana gị abụọ fụrụ ya. O mego gị n'ihe. Ọ na ị na-arụ nri ya hụ aka. Ị na-ahụ ya ọfụma. Onwe nri na-arụ bịa ka anyị pụwa. Chere ka njikọ nego. Echegoro m ya, ịma na o kwere ekwe. Ka m kwụsị anụ
Mama, can you me? Ndo pasa, where? Nsubadoro. Dikeh can see you. If all no nature of what? Ji Olu queer, Omego. You know go each in America. Udo pasa. Each in Malaysia. Hey, mbadabu udo no. Each in South Africa. Udo. Each in Afghanistan. Hey, ima mama. Omo aka na akpọ Desmond. Omena cash. Omena cash. Mama, ọzọkwa. I kwesịrị na-aga ụka. Ịga ụka esekpu ala. Kene Chineke na si otito dịlu Jesu na ndụ ebe. Ekele gị webata Desmond na ndụ anyị. Ekele gị webata Don Desmond na ndụ ọnụ. N'ezinụlọ ọnụ. Maka na ihe mgbu bụ taa. Egbu taa. Udoli. Baby. Asam pete. Mama, I never put one name. Onye Jego. Mama, mommy mo, come ha. Mama, you were on so. I never put one name. Asamo. Kempa. Opulilo. Papa bata. Tabu kempa. Na ife kasi. Anyegeli gbade ego nwani. Mama asige ekenezi na mbiko. Omo abu Desmond omena kas. Mama ihe mbo. Ta. Egun ta. Ọzọkwa mama. Ifu nwa ma no ebe a. Achọrọ m ego n'izi ụgbọ. Ụgbọala. Nemo, asị na iwere nsogbu. Ị na-eme ha ọfụma. Mama iyi. Mama asị m iyi. Ona. Mama bata na mgbede mụ na mpam. Mbezi anya hụ. Ọkụ na. Hey! Asamo. Ngwa ndodi. Na mgbede anyị afụ. Ndodi. Gbado. Oge mgbede. Ndo. I can't kiss them Mexico name or no I need check at this moment. I'm not running what a craft. Hey, Chineke. However, no kita no. Chukunyela anyị n'isi anyị libe. Kedu chukwu nke ofu chukwu nke anụ ị na-amanye elu na-ekene na-eti mkpu na-ekene mgbe Olisabia ka ọ kwụrụ fụm n'anya ụgwọ mahadum. Ka chukwu ọ dị ọzọ. Nna kita ka chukwu gosiri anyị. Bute mmanụ ahụ wee debela anyị wee si anyị lachaba. Anyị alachi ya n'ụlọ. Ịmakwa na ba anyị bụzi mmanụ ahụ. N'ebe ọ bụla ịzọ n'ụkwụ na-alacha na-aga ọnwa ife karị mmanụ ahụ n'ụwa. Ya ka ị nọ ebe a na-ekpesa. Kama ihe so wee na-alacha ife ahụ na. Ọ bụrụ otu a ka mmanụ ahụ si adị. Mmanụ ahụ nke anụ ma bụ sọsọ kọnkri eju n'ime. Okwute ya adị n'ime. Nwa nke anụ ọ na-eme ya chan. Ụdị ha bụ mmanụ. Ya kpọkọwa wee ka alacha anya bụ mmanụ ahụ ka iwe mmanụ nwa aracha adị ya. Lekwa ego si nne. Wepụkara m ihe a n'elu. Ya eme uwe ego a. Taa nụ lacha mmadụ akpọrọ m. Nsogbu ajụrụ. Ọ nwe efe nchọ ka ịnọ. Ọ bụ onye dị ka ike wetara ụdị ife a. Ị na-afasasị ọnụ. Ka m gwakwa gị. Imekata wee mee ka nwa anụnwa ji a
onye a dị don wepụ anya n'ezinụlọ a nna anyị emenye m ihe egwu ya mmechasịa ya ife ọkaghị mma na ịkwapụrụ akwa ọkpọ ha ndị azụ njiji fa ndị misis ala ọgwụgwụ ka nke a ka esi na-eme mgbe enwere ike ịmara otego njicha ego ji ọjọọ apụtala ọfụ gbada ọsọ echara ya mụa n'olise aja anya ya hụ ya aja anya ya abụọ anyị gara ebe ahụ aja anya ya abụọ hụ ya ihe m hụrụ taa ekweta mme onye ma ọnụ okwu ihe na-akọ ọkwa m nghọta ama m ka m ga-esi wee ghọta ya ghọta maka na fụ m n'anya nke mma ji obi ya niile wefu olisa n'anya fụ m n'anya na nwoke ọzọ ama ndụ nwoke ọhụrụ fụ m n'anya na olisa n'anya ọ bụ ịhụ iji obi niile ahụ ya n'anya iji obi niile ahụ ya n'anya ọ hụrụ ya n'anya ya ekweta nwoke ọzọ ma fụzie nke ịnụ ya anụ ị ga-agado ya asị na ọgụ nwaanyị anaghị hụ ihe m hụrụ taa ị gaa na-ekwu ihe ikwu ihe a bụrụkwa obere ihe o ma ọ obere ihe m ga-eje nje fọmfọm n'anya ka m jụzie ya ma ihe ị na-ekwu ọ bụ eziokwu ka m marakwanụ ma o nwere nwoke ọzọ fụm n'anya Chinyere maka na nne m biko ana mere m ya jọra m ya si ya biko o nwere nwoke ọzọ ọ na-alụ ọwụ na ịnọ alụ ọ na-ahụ achọghị m onye ọbụla ga-etiwara m onye m nwoke obi achọghị m onye ọbụla ga-etiwara m onye m nwoke obi achọghị m ya biko mụnwakwa achọrọkwa m ya Olisa bụ n'ezigbo mmadụ ahụrụ m onye m nwoke n'anya nke ukwuu ahụrụ m ya n'anya achọghị m onye ọbụla ga-etiwasị ya obi nke a ngagodi kemgbe ị na-anachizi anaghị m alaghachizi nne m akụ karịa enwetala m ọrụ n'ụlọ akụ nke obodo anyị enwetala m ọrụ ahụ eju m obi atụbọla ka e bụrụ obi ga-atụgbu gị iwe ebe ị ma na m ga-anọzi gị nso mgbe Chineke nna ga-agọzi gị ekpere m niile ka Chineke nna jisi ike na-agba gị ka ọ na-emere gị ihe ọma niile nke ọbụla ịchọ ka ọ na-agọzi gị n'ụzọ pụrụ iche n'aha Chineke nna onye nwe anyị. Amen. Kemgbe mụ na gị matara ịgwa m n'ihu onye ozi biko na-ekpere m ọdị ekpere a ndụ m chọrọ ya nne ma ihe m chọrọ achọrọ m ịṅụ mmiri mmiri m ga-enye gị ihe ọ bụla ị chọrọ taa fụ m n'anya ife a na-anụ eziokwu. Kedu ife na-anụzi? O nwere nwoke ọzọ gị na ya na-ayị. Ebere, kedu iji bụrụ onye asịrị? Kedu iji bụrụ onye asịrị? Kedu ife asịrị ji atọrọ gị ụtọ? Fụ m n'anya ị na-achịkọtalụ na ife a nụrụ abụrụ eziokwu. Maka ọ bụkwa na ya bụ ife bụ eziokwu ọ jọgbukwala ude na-esigbu nka. Ọ gịnịkwanụ? Ya ma iji bụ ebe a asịrị mere iji wee bịa ebe a ka ị wee jụọ m nke nnugo nke unu sịrị agbọtara m onye mere iji bịa ebe a ọ bụrụ ya ka iji maka ya wee bịa biko achọrọ m ya. Fụ m n'anya mụ na gị bụ nwanne ofu ọbara ka anyị bụ aka na-ekwukwa ibulu ezigbo enyi m nwaanyị kedu enyi nwaanyị ọzọ ị nwere n'ụwa biko abụ m enyi gị nwaanyị ije ebe a na-akụ asịrị ịnụtasị asịrị bịa na-akụrụ m ya mgbe ị na-ekwu ihe a na-ekwu kedu ebe na isi ọha na ihe abụrụ eziokwu i wee gesi ya wee bezie wee na-agwa m fakụba achọkwana m ịma o abụ m azụ ọnụ ụka fakụba asịrị. Obi m na-agwa m na o nwere ife ọjọọ na-akwado ime. Ebe ife ọjọọ dịzị ka gịnị?
Onye amụma Ebere. Ife ọjọọ dị ka gịnị? Ebere kwụsịkwa ashịrị ị na-agba o. Mgbe ọbụla ị na-achọkwa na-akọ akụkọ mmadụ, ka akụkọ nke gị. Nsogbu adịrọ. M ga-ekwu maka m ebe ị chọrọ iji ụzọ ahụ ekwuchi ife m na-ekwu. Nsogbu adịrọ. Ọ nwere nke bụ nsogbu adịrọ. Anyị ga-akọ maka nke gị. Kedu maka Onyeka? Kọwa maka ya. Onyeka chukwu m dị mma. Onyeka nwetara ọrụ na ụlọ akụ nọ na be anyị. Ọ ga-ebido ọrụ n'izu ụka na-abịa. Ihe a bụ ihe anyị kwesịrị ị na-ekwu. Ọ bụrụ akụkọ ashịrịgba ga-akụrụ ashịrịgba. Nne m ekele dịrị Chukwu n'ọrụ nke o nwetara. Ya bụ Onyeka kwesịrị nkịta anụ ọkụ kwesịrị igotere gị ude na ka ite n'ife ọ na-arụ ka akpọchago nkụ. Otego n'aka nụnụ. Fụm na nwa gị na-akọ ọnụ. Nsogbu adịrọ kọba m nnọọ bụ n'ọnụ ka na-akọ. Ị ma n'eziokwu na otego n'aka nyerebe gị ego igotesi ụmụ ife ndị kwesịrị igote. Arụ nwa agbọbịa na-akpọ nke ọ dịkwanụ mma. Ọ dịrọ mma ya taga. Mana ka m kwazi gị eziokwu. Nwaanyị ọbụla nọ n'ụwa kwesịrị inwe nwoke gbachiri ike ga na-emeri ihe ọbụla ọ chọrọ. Nwoke ọ ga-abụ ife ọbụla ọ si ya melia n'ụwa o melia ya. Mba kwa ọfụ n'anya. O nwere nwoke nọ n'ụwa ga-egbonwuru nwaanyị mkpa ya niile. Mba ofe adịrọ ama enwetenwu ha. Anụ m ya ka ihe na-ekwu. Ị na-achịkwa na nwezu nwoke ga na-eneta nwaanyị anya ọfụma asị ọkụkọ ọ bụ. Fụm n'anya ka nwa gị eziokwu ịchụkwa m. O nwere ife dị ka ịfụnanya. Ịfụnanya amaka. Ọ dị ezigbo mkpa na ndụ mmadụ. Ịmakwa na nwoke nwere ike inye gị ụwa ya niile, melụ gị ife ọbụla niile ịchọ ka ọ melụ gị. Mana ọ bụ na ịfụnanya dịrọ, ọ nakwa n'iyi. Ị na-achịkọtalụ m na obi ada asọ gị ụsọ na ife a niile Olisa na-emelụ gị wee na-afụkwa gị n'anya. Ịfụnanya ebe. Kedu onye ịfụnanya erugoro aka n'ụwa? Sagodi m ajụjụ ahụ. Gwagodi m ofu mkpụrụ onye ịfụnanya erugoro aka. Ka onye ịfụcha mmadụ n'anya ị natawa aja. Aja ga-abụzi ndị ị ga-eri. Nke ịtọ ka m gwakwa gị ihe na-asịkwa Olisa jikwa wee merụ m nta merụ m igbo. O nwekwa ihe Olisa megoro m. Ọ na-amasị m ịnụ ụdị akụkọ maka na onye na-enyere m aka na-enete ndụ m anya na-echekwebe m bụ Olisa bi n'igwe. Ọ bụghị Olisa. Ị na-arụ ya? Fụm n'anya bịakwa. Aghọtasịrị okwu m okwu gị ahụ. Okwu gị gbanwezikwa agbanwe. Naanị ihe na-abụ mgbe niile bụ mgbanwe. Ya bụ na mgbanwe ọ ihe dị mma. Nne m ekwuzi n'ife ị na-ekwu ihe ị ga na-ekwuzi kịta bụ na fụm n'anya na-emezi ka nwaanyị topụtele etopụte arụ dị mma. Ị ghọtago? Ya bụ ọbụrụ ebe ị na-aga. Fụm n'anya itofuka ya. Ọkwa ifu Sokota ije, mahadum ije. Ọ gbanwee gị n'ụzọ pụrụ iche. Ọ gbanwee ka gị. Bịa ka akpacha ha ka jefe ọnụ. Nna, ị na-achọ ịkọwalụ m na fụm n'anya apụtara ọdị ifo gị chacha. Ma cha sọsọ ofu ihe mmadụ wụ na o nwere mgbe m fụrụ ya. O si na mkpụrụ ọzọ na-aba na mkpụrụ nke ọzọ. Anya mmiri ha gbakọ wepụ ihe. O kwedere m anya n'ihu. Ịkụziri ihe nke nwa na-agba. Ofu ife doro m anya ka tọrọ bụ na o nwere ife zoro ezo ka ga-apụtasị ife. Papa eziokwu ka ikwu. Uche m na-agba m na o nwere ihe ndị a na-akwado ime ma o nwere ihe a na-emegodi kịta. Ihe nkwa eche otu abụna nne unu ma fọziri ma dị ya ka onye ọzọ. Ọ na-akpasazi m agba dị anya. O mere m ka ya sị na ọ bere mbọ na ndụ ya niile. Na-eme nke onye imezi. Ọ ka ndị mmadụ si agbanwezi biko. Ya bụ ihe gwụ m ike. O nwere ife ọbụla zoro ezo n'okpuru anyanwụ. O nwere ọdị. Eziokwu. Mana nna m ya pụcha ife nwunye mere amụmụ ya ọ bụ ọgọ maọbụ nwaanyị ọ bụ ife nna ajụghị m gịnị ka nwoke bụ ukwu ọ gịnị ka nna ya kwuru ka ihe o kwuru karịa na okupu okusie o mekọtazi wee na-asị na na Hausa abatago ọka ka ịkwa nke bụkwa na Hausa abatago ọka na ibe emebigonu na mmiri agafe o si na ara abatago be ya ka o kwuzi ọ kwuru eziokwu ara abịago bie ara bizi bie ebi maka ụdị ife abụrụ ife na nna ntị anụchụwa dụrụ mmụọ ndidi gbakere nkịtị
ka anyị jiri okwu wee chọọ ya bụ ife daba na mmiri enugo papa gịnị ihe na-akọrọ ihe ọ bụrụ na m nwekwana ndidi ihe mebi ha hazie m papa achọkwa m ọ bụrụ ya nwụkwara ihe m bụ n'uche na adị ime ihe maka ọ bụrụ ya na-eme amakwa ka m mesi wee ihe ga-emebikwa ahụ ihe ga-eme amakwa m ihe m na-eme jiri nwayọọ ọ na-asịrị m were ya waya were mgbụrụkwara ya waya ihe mebi na hazie m akọzie gịnị onwere ife na-emebi ama ka anya dị na agara eme eme kedu ife obodo ife nna anyị kwukwa nkwa eziokwu mama ndewo kedu ka ime mama ibe na-emezi kedu ihe ị zụtara nke ị na-emezi ka arụ ma eme gị kemgbe ị batara ihe nwa na-emekwara ka ya sọ nwere ihe mere ya ihe a mere na be ụnụ ụnyaahụ ọ na-adịghị ka egwuregwu ka ọ ịmụ na ọ na-eme onye nyocha ochefu mana onye gwara agwa echefu n'ụnụ were obi ụnyaahụ kwụọ ya ka o si nke nwụrụ na ihe ịpụta gị na-asị m ihe m zụtara gị ọgarụ ka m si ekwu etu a ka o si enwe m n'obi ka m si ekwu ya ke ka m esi lụzi ya ị maka o si mee m ike ma ọ esi m ebe n'akwa abalị nyaahụ niile o nwere mgbe ihe n'ụra ị na-asị na m erezogo No. No. Awesome. Dina be more. Love more. Oh, be more. From the night. Wakunya kibe michi watele. Kunyanu. Hey! Ọgọmma agbanwesi ahụ. Hey! Okotoli Okocha dị egwu mbosi ahụ. Mama, kesi fie? Akwa ka m na-eyi ka mmanụ nke na-adaba maka mbosi a ga-eme ife. Mbosi a ga-eme ife. Mbosi a. Kesi mbosi bụ mbosi a? Ndị ọgọ na-abịa n'ime ife dị isi gị dozogo. Ọ ga-adịkwa kpụrụkpụ. Na-eme agwa nke a ka nnenekene dị ka ọ dịkwa ka onye ahụ. Nne, ezi Igbo maka nke a nwa. Ọ iwe ka ọ gịnị ochie gbuo emule. Ọjọọ. Nne m, ị ma na ijụọ m ga-asị gị na ọmụ ka Chukwu kachasị wee fụ n'anya. Hey! Ịmakwa n'Olisa kwụrụ m ụgwọ ụlọ arọ na-abụ na mahadum. Ya bụ gaghị m agụsịa mahadum pụta. Nne m, aga m akwụkwọ fadron. Hey! Fụ m n'anya.
ọ bụrụkwa sọsọ na inwe isi ọma o Chukwu agọzika gị Olisa abụkakwa ezigbo mmadụ hey nne m mgbọsị a ga-asị na ọzọkwa fụ m n'anya na Olisa ga-abụzi di na ihe ga-eme mgbọsị ahụ ka m na-esekwuru anyị eze Chitoke abịa ma ekele ebere m n'isi gị bụkwa ka Chineke nna ga-emekwa ka ya bụ ịgbawa Olisa obi ebe okwu gasị ama m ihe nji ekwuru ya efufu m n'anya mahadum anyị ba ga ha abịa mepesịa gị anya ịfụwazie ihe dị aṅa ịpụtaziri na-afụzi Olisa ka nwoke na-enwere ihe ọ bụ Ebere biko ficha ọnụ gị n'ikwuru Chineke kwukwene ngwere gbahaji nwa bụ fụ m n'anya mfụrụ Olisa nke m ọ dị m n'obi ụsọ m mfụtawa ya ka nwoke na-enwere ihe ọ bụ mba Chukwu ama akwụkwọ ka ngwere gbahaji ama m ife njekwuru ife a ife njekwuru ife a bụ ka o wee biri ga-ebiri n'obi ka i wee makwa na Olisa bụ ofu nwoke ị kwesịrị ịgbawa obi maka na ọ bụ ezigbo mmadụ onye na-akwadokwa n'ịgbawa Olisa obi nne m ka njigodi ga-ajụjụ onye ka a ga-agbanye mgbanụ aṅụ n'ọnụ ogbufuo ya ana m etinye nri n'imi ụta anụ Chineke nna bi n'eluigwe si wee panye m nwa ikorobịa tofuru ahụ zuru oke shemụpara a na-ekwu ọ na-enetekwu m n'ezinụlọ m anya kedu ihe ọzọ m na-achọzi biko kwa akwụkwọ n'okwu ha ama m aghọtara m ebe ị na-aga mana ife nji wee na-ekwuli ya bụ maka na ịma na ibe ezigbo nwanne m nwaanyị bụrụkwa ezigbo enyi m sọ gị ka m nwee na ihe a na-eme na ndụ gị atọgbu ka m achọ m ka ihe ọbụla wee mee gị ka i wee nepụ anya ebe Olisa nọ nna ya arụ amakakwa gị ụta ndị nna akwụkwọ gị eziokwu nkwa maka nna ya papa m jebelu na nke Maazị Okeke ije nweta onwe ya na ịma na o nwefe Chineke ji wee chọọ gị ihe ọ na-abịa ịgba agada ka okwu ute n'enu ekwu ị na-adakụ abacha ị na-ada ị ga-asị m na-abacha nke anụ na nnata n'obe ga nna ọ dị nnọọ ka mba na ị na-abata wee nnọọ wee yakọba na-agwagwa o so n'ihe m kwuru n'Ọdịja akpọ gị jewe Kaduna ebe ndị ọkachamara n'anya nọ a ga-ahazi anya gị ihe niile na-adịkwa ka ọ dị mbọ nna Chukwu m gozie ịdị ka Chukwu ya gozi onye nyechiekwa ya ego a niile mmaji nna kekwanụ papa ebe ọ nọ ọzịza ngopụ anụ ọ ji ịfụ nwanne ya nwoke anyị ka ndị anyị ga-eje na kịta ka m bịa hazie gị na anyị na-apụ apụ o mesịa mma abịachi azụ bịa hụ papa
nwanne chi ga na-ede. Menchefu. Ọrụ nke ọ dịzị mkpa. Kedu ebe ụtụ na-eje? Ahụ ịwa ịchọghị ka mara. Nke agwọrọ agwọ. Na-ahụli, na-adachali. Esusu ọnụ. Okote egwu ka m si eme mbụ ahụ. Ya, ama m na ọwụ maka anyị maka ụlọ na-akpa ebe ahụ. Ọ iwu na anyị ga-akpa gbasara unu. Anyị na-akpa gbasara ya onwe anyị. Ịhụnanya ga etu isi acha ya. Bịa gode ka mụ na gị kpaa. Bịa ka anyị taa ntị. Bịa gode. Nnọkọta nọ n'asị. Ọ bụ na ọ bụrụ ọtụ. Kedu ka ụwa maka dị? Ịbịa kpọtụ. Nke bụ ụwa bịa. Ka ị na-agwa m. Ịmakwa ihe imegolu. Ada agụta ya agụta. Ihe ọbụla m na-emekwara na gị n'eziokwu n'eziokwu. Ana m eme ya n'ụdị ana m emere ya onwe m. Maka gịnị? Ọ na-eme m na-emere gị ana m ahụ ụmụnne ụmụ aka m na-emere maka ihe gụnwa ụmụ abụọ. Ihe ekere eke. Ekelezila m. Pụtara. Ọ bụ eziokwu ka ị na-ekwu mana ụmụ nwoke ndị nwere ezigbo obi ka gị a na-agụta ha agụta obi gị ama. Ịmabụ ihe m kwuru n'ọnya ebe ị nọ mụsị ike bụ na ndị dị ka gị ndị nwere ụdị obi ị nwere ha dị obere a na-ahụ ha anya ọ bụ sọsọ gị gụhụ anụ o ji eme na-ekpe ekpere a na-ekpesi ike n'ahịa Olisa saka Olisa mee ime ngwa ngwa pụta n'ụlọ akwụkwọ ka nlụba gị ka nwunye m. Mpụta na mahadum ozugbo ị ga-afụ m na nga bugara mmanya. Mbọsị ahụ ka mma gị eme. Mbọsị ahụ? Gwogworo. Isi mbọsị ahụ? Ọdụkọ nke ya ọ ga-abụ ụmụ ụlọ ka ndị kụziere gị ụmụ ihe dịsị anya. Ihe masị ebe a na-achalị anya ka ọka mara dịkwa na mma. Obi adụrụ m mma na ihe ị na-akwa m ka njem mee kịta. Gịnị bụ ife nwa ị na-achọ ime na-ewute? Na-ekwuzi ka ọ na-eme arụ. Nrapụzie Olisa je n'Odesmond ịma ọ na ọ dịrọ mma. Na-agba ihe niile Olisa mere m. Nrapụzie Olisa n'Odesmond ịma ọ na ọ ga-agbawa Olisa obi. Mama ị na-elotekwe ihe niile Olisa mere m. Ma nke o megola anyị. Ọ gịnị ka Olisa mere gị? Gịnị ka Olisa mere anyị mmadụ na ka emerọrụ mmadụ ibie? Mmadụ anyị anwụ na Olisa mere ya ife? Ị na-ekwuzi ka ichefugo nnọọ ihe niile o mechiela anyị mama. Ka ife na-akụ eliri ife a? Nya agbaghị nkịtị ime mbinwusi maka na Olisa mere gị ife. Biko ka nnọrọ ya ife. Ka njikọ na-ele. Ọkwe mana tutu gị na Olisa amalụ. Ọkwe mana ịgba akwa nwa. Ị maghị nwoke. Okwu na-aba na-achịkọ achị. Ama m nwa m ọmụmụ ya. Mana mgbe gị na ya yiba o nwezi ụdị ije na-aga. Ngosili na onwe ebe akpali ya aka. Ọ asị ka nna asị. Mba isi na mama, oligo enwe gị. Mama, nchekwa na ọjọọ na ife. Ọsị n'ife ị na-ekwu mba zanụ ebe a ka kpochila akpochi. Ngwa dozie ka nnene nụ. Dozie ka nnene ka ọ dịbụ mbụ. Gịnị wee mezie? Mama ka nkwa gị eziokwu nwekwa ihe mmekete n'ụwa anụ nwa ka m nkwụ Olisa ụgwọ afọ niile ọ tara m n'ihe niile o mere m acha niile ọ chụrụ m. Mama ihe ị na-ekwu adịkwa m obi mma o. Nnerapụ ife a. Olisa nala ife iji wee bụrụ nwaanyị. Wee kwụ ụgwọ ya nye ka ị na ebe a na-ekwu.
inyeli onye chi ya yi onwe kwa ife dị ya jiji ka a na-akpụ ya kedu ife na-akọrọ ife a ka m gwazia gị ife Desmond ji ego na Desmond n'ụba ka ọnọdụ anyị dị mma n'obodo a asị m no Desmond ama m ka Desmond afọ m n'anya ọ ịfụnanya bụ ife kachasị nne m ịkwabara abe Desmond ife a na-akpọ ịfụnanya ife tụ afọ bụ fụ m n'anya ewetizi ya ịfụnanya fụ m n'anya ọ ya dị egwu maka na ife ọ na-adị emegasị amaghị m na onye a nwere ịfụnanya nwe ụwa niile wee fọdụzie onye ọkpọ nwunye ya bụ okwu amakwa m isi ji eme ihe niile eme amara m nnọọ ihe m ga-eji si na ị na-eme ihe nke ihe iji emere ihe a ka m tụnye ya azụ ịfụnna ya fụchasị m n'anya n'ụmụazị onwere onye nọ n'obodo a na-amara maka anyị ngwa si na mma anụ ya ịmakwa na akụ ilili nke kedu afọ obodo a ụzọ obodo ịmụ ya wee bịa onwenye ka enwe ego n'obodo a mana ọ bụ ịnụ nne ya wee kirisi akụ ilili na mmụ ya wee si ya nna jebe na mma anụ ọkpọ m anụ nwa ndebe na ọnya ka m fụrụ n'anya wee nụta isi ọwụwa na ka isi n'anya dị nke na-emezi na ifele na-abụ njezi ya mitin ndị nne nwunye akụ ilili pụta ọnwasị ụmụ akwa na anwa suru nnukwute ịchafụ akpara m na-akpacha anya ọ chọrọ m bịa ifele a na-eme m eje m n'azụ zuo ka ọ ghara ịfụ m maka ifele ka ọ ya esi bịa dị na-ekene m ọ gị maka na ụkwụ akwa mmadụ abụrụ nke ezigbo na-enye ọkụlịfị ya m bụrụ nne agazi n'ụzọ fụ akụ ilili n'ụgbọ ya ọkwọta ekene eze ofezialụ m aka ọ dị nke ọnwa bụ ọfịa maka na nnụnụ nna anyị nne ka isi n'anya dị anya akụkwana maka ogbenye nne ama m ife nna gwa na onye ji akụ na ụba ka ibi ogologo ndụ mana mama Olisa m abụrụkwa n'ogbenye Olisa m ọ na-afụ ego anya onye ji ego zulie a na-afụ ife o mepụta ọ bụrụ ogbenye ka ọ bụ nekwa ofu ụgbọ anyị ọ na-agba arọ na arọ ise ka ikolobịa na-agba ofu ụgbọ anyị ọ bụrụ sọsọ na ọ na-anya ụgbọ mgbe ọ bụla ifuru ya ọ nọ na nke mekanik o soro onye na-arụ ya liba n'okpuru onye na-alibanye ọnọrụ n'elu na-akụ kpọmkpọm nyanwa n'ọrụ mekanik n'ọrụ n'elu na-akụ kpọmkpọm nyanwa liba n'okpuru na-afụ ya ọkụ kedu ife ị na-akọrọ ife ijunu gị ụdị ndị a ka eche ịnụ nke na-akazi egbute m na ikolobịara ka ya na be nne ya ọkwa ofu anyasị nne ya nwekwa ike chọba iche n'onwe ya mana n'elu Desmond nne m Desmond ji vie kona obi si ya ụkwụ anyị ji biye buchasịa ịkpọsịa mụ bịa na ya ọmụ dị na-eme ntụwapụ arụ ọ dịka onye jela ọmụgwọ na be nwa ya mana ọ bụ na ọ be Olisa mbịa ife mụ na nne ya raka m anya na-azụ ebe anyị anaanị n'ofu oche na-anọkọta oche nwe ekposasị ọ bụrụ ka nsi je nne ka ije ebe ọ ya bụ ndị lere nri mbụrụ ọgaranya ihe eri nri ka nje site elu ka arụ na-akwọ ịmụrụ ya Papa efifi ọma ka ihe na-ezoro ekere ka mmiri gịnị ka ị na-awụrụ m ekere ka na-awụ mmiri na-afọ ọ gịnị dị ya papa achọrọ m ịgwa gị na Desmond na ndị be ha na-abịa n'izuụka na-abịa ka nke ahụ si gbasa m na Desmond na ndị ha na-abịa ka o siri gbasa m ha na-abịa ịkwụ ụgwọ isi m nakwa anya achọrọ m izu ike achọrọ m ikwu maka nkịrịka mmadụ ya bụ efe ka nzu ike papa Desmond abụkwa nkịrịka mmadụ achọrọ m ịnwe ihe iche na ọ bụ nkịrịka ma ọ bụ chere ka njọ ga-ajụ nwa m bịa na-ene m anya nwa m ka njọ ga-ajụ iwepụtago oge nee nwatakịrị nwoke ahụ anya ọ dịghị ka onye chọrọ ịnụ nwaanyị na ya bụrụ ịnụ gị nwa ị na-enụ gị ya anya ọ dịghị ka onye ma uru nwaanyị baa n'ime ndụ nwoke ya dị mkpa bụ ime nganga okoko maka ego n'onwe na-abịa ọ ya bụ mkpa ya nyekwa m efe ka nzu ike baba hapụrụ m otu ahụ hapụrụ m ya n'anya otu ahụ hapụrụ m ya ihe a gị na nne m na-eme unu na-agụ na-efu mmadụ akpọrọ m aba achọghịzi m ikwu maka ihe ọzọ zara anya m efe na nzu ike ọ ga-ata kpọọ nkịrịka mmadụ gbawata n'ụlọ mama biko kefe ihe anyị ga-eme achọghịkwa m ka Desmond gbanarụ m biko
Ị na-ekwuzi ka ịmara onye nne ya. Ọ dị ka nke ekwe ka Desmond gọnarị. Ịmazi dị ife mmemme. Mama. Nwanne nwoke ahụ nwanne anyị alọtọkwa m ya ọkwa ife dị mma na-abịala anyị ọ na-akụpụ ya ịmakwa na o nwere ofu ikorobịa si obodo Igbo bata ịfụ nwoke osopụ bụsọ nwa a na-ekwu na ọ nwagodo nwa nwoke ego wee jue n'akpa anụ m agwa ya nya bịarụ si na ọchị nnụ nwa nwaanyị fụ m n'anya nwanne nwoke na ụlọ akụ na-akụ ya Gịnị mere o ji jade ode? Ọ sịkwa na maka ife Olisa. Maka na Olisa kpụrụ ụfụ m n'anya ụgwọ akwụkwọ gịnị mezie? Onye ga-abụ onye izizi ga-enye mmadụ aka n'ụlọ akwụkwọ. Mmadụ na-ejizi wee bụrụ nri tọgbọ iko. Ọ gwụsịkwa. Nsogbu adị. Eje m na-eje gwa ya okwu ka ọ ghọta ihe a na-ekwu. Na ncherekwa abịakwa m ịgwa ike ije gị o. Abịa m ịgwa ka ịkwụnye ọnọdụ ebe o tosi ekwu nọ. Ndị ọgọ bịa ndị nwa bịa zaa nna afọ n'anya. Ọrụ gị nwatọrọ nna ya. Ọ nwa ka ọ bụ na omenala ekwekọta nke a. Ọ ife nchọ ka ime rapụzi ya dị m ka ọ nọ n'ebe a na degelu ka ozu. Achọ nna ya fụlọ nọ. Edozo m ọnwakwa obere ife ngwata anyị. Ọgwụ anyị mana aka ya nwaka. Gozie m sikwa ka m bịa gozie. Nekwe m na. Akwụkwọ nnukwu ego. Gwanị onye isi zụrụ teja ekwu ihe ụdị ego ya azụ. Ọsọ nwanne nwoke. Akwa ịma ihe na-eme mkpọsị ahụ. Eji m na jekwuo ripọta nwanze kpọta ụfọ ka ya ezuo ihe ekpo ọkụ ọha ọnụ. Nna anyị chelụ nnọọ rapụba ndị a niile anyị achọrọ nnọọ ọgbakọ ndị mmadụ. Ọgọ m nwoke ha ma akpọzi ọgọ nwoke maka na mma na ife ya aga. Ọgọ m nwoke si n'oge eji ego wee bichisie ife niile enwe ibichi. Nya ịkpọba ndị mmadụ ọbara gị iru. Ị nọdụrakwa ebe okwu ebego. Anyị achọrọ igwe mmadụ. Onye mbọsị a anọ m ya kwụ nche. Ọfịa nnọọ ka ife gị ji asọ m. O nwere mgbe m kpọ ya oku ị nada asa. Ezigbo di mmadụ. Debe m na ka m kwado jebe. Enwe ime erika ka e wee na-akwado. Daalụ. N'egbe ego wanyere m. N'egbe ego. Kesiri ihe onye na-asịzi pụtazi. N'ekwenụ nwata ahụ, ka ihe gbasara gị ebe esi weta ego a? Ọ na-eme gị anya hụ ego? Eji ajụ ebe ego a. Biko, ba ụlọ ebe a. Papa, tipo. No dia. Odio. Enwe ihe nchọrọ ịjụ. Ana m ege gị ntị. Ọ ga-adịkwa mma na eze anyị gwa m nke bụ eziokwu. Onwe ka Olisa si wee mejọ gị. O nwere ka o si mejọ gị. Ọ gịnị na-emezi? Nwere ife na-eme. Nwere ife na-eme. Papa, nwere ife na-eme nụ. Asị m ka m kwụrụ n'ikuku ndụ. M ga-ebuzo onwe m. Mama mmeri kuzi ahụ ka m mara ikuku ndụ. Kedu ihe nke a bụ? Ọrụ na nwere ike imete nwoke ọzọ enyi. Nwere ihe ọjọọ dị na ya. Ịzabeghị m ajụjụ m na-ajụ gị onwe gị makwa n'ịzaba. Kedu ihe ọ pụtara bụ ka ị nara ikuku ndụ ikute ume ndụ? Kedu ihe ọ pụtara? Papa, erugo m ihe ji nwa ya. Etopụtago m abụzụ m agbọghọbịa agaghị mahadum. Ama m ụdị ihe m chọrọ ebe nwoke nọ. Ịchọzi Olisa na ndụ, ịchọzi Olisa. Ọ nwere mgbe eji esi na machukwu Olisa na ndụ.
onwekwara mgbe Chineke kee m wee sị na ọ bụkwa na ọ bụrụ Olisa na onwere onye ọzọ. Ị na-ekwuzi ọdịzie nnọọ ka ma agbara ajọ. Agbara m ajọ. Ekwetara m na Olisa zụrụ na mahadum. Ọsọsọ ya bụ onye izuzu ọrụ mmadụ. Ọ bụ ka ihe na-ekirikwa m na-esi na m na mgbara ajọ. Agbakwa m ajọ. Ihe nne m bụ oge si edere m na mma. Achọ m ịga bụ nete m anya nete nne m anya. Achọ m ịta aja. Onye bụ na-achọzi ebe ga-adịrị ya na mma kịta. Chukwu m ka ọ hụrụ n'ọnụ. Ọkụ ifuru ọ bụrụ na ị gaa n'ihu ime ihe a gị na nne gị na-akwadobe ime ị mara na ọ bụ ọsọ na ịgba ajọ mmadụ kama na obi tara mmiri obi akpọrọ nkụ. Papa obi ya tara mmiri kedu iji wee na-agbanye nwatakịrị ume ebe ị ma na ọ dịzi ya mma na ozu ahụ ka ihe na-agbanye ume ị ka agwana ya n'oge ka ọ maa na ị nọzi n'ime ndụ ya ka ọ maa ka ọ ga-esi tọọpụ ndị ya biri onwe ya gaba n'ihu. Achọrọ m ka ị cheta ka ihe a niile si bido dịrị maka mụ nwa na-elota m na-eji ya n'ọbụ aka m ọ dị ka ndị ahụ. Mama, no, gịnị na-eme? Gịnị ebe papa? Gịnị mere? Papa nọ n'ime. Hey! Mama, ife ihe mee taa? Gịnị mere? Hey! Mama, ọ bụ onye kacha nwa obi aṅụrị n'obodo. Ọ bụrụ na ị na-agwa m ife ma ejebela onwe ya biko. Olisa ekwetego na ọ ga-asụ m na mahadum. Ise gịnị? Na ọ ga-eduga m mahadum. Ị na-ekwusi ike na Olisa sị na ọ ga-azụ na mahadum. Ana m ebido akwụkwọ na Satọde. Satọde! Hey! Chimo! Etukwa nga ugo. Chai! Ka eji nwa ya akọ. Ọkụ ifu nwa bụ Olisa. O mee ka nne o yiri nne obi nne ya ka o bụ. Ka m jekene ka m jee na bịa ka m jee si ya n'alụ nwa m. O mee ka. Chemkwa nna anyị. Isi na ka ije ebe. Ka m jee bịa jee kene Olisa. Ka anyị jee. Ọ bụrụ site na nwunye ka anyị bụ. Nne ngwa ma mmiri chọrọ ka anyị jee kene ya. Ị makwa ya bụ ije mahadum. Mahadum. Ife a na-asị bụ ka ọ jekwa akwa. Nwa ga-abụzi nne onye jere mahadum. Ịdị iche ị ga na-eje mgbe ahụ ya dị. Akpọrọ m ụlọ oku maka na o nwere ofu ihe dị mkpa m chọrọ ka m mee ka ụmụ ghọta. Anyị niile ma na ụbọchị siri ike obodo igwe mana Olisa ekpebikwa na ya ka ga-akwụrụ Funanya ụgwọ mahadum. Ịfụ na ụgwọ okwu na ọ ga-akwụrụ ya o bupụrụ anyị nnekwu ibu n'ubu o zere anyị ibu onwe mgbe m ji nọ na nwa m nwaanyị na ya anọkọtasị na onye na-akwadozi ka ọ dịrị mahadum. Ka anyị na-erute ya na ekpere mgbe niile ka akpa ya ghara ịkpọ nkụ ka pọmpụ ya mmiri ya na-agba ọ na-agba rụrụrụrụrụ ka ọ ghara ị na-atụ kpọmkpọm. Ezigbo okwu ka ikwuru ife. Daalụ. Ikwụsịgo ka anyị hapụ pọmpụ. Daalụ. Ịma na mgbe anyị na-eche ka anyị esi wee nweta ego ya eji wee ziga nwa mahadum. Ọ na-abụ nna bụ ụlọ anya ma cheke m. Ụla ejebela onwe ya ije ebe ọzọ. Nne eti anya na-akụ ya gbamgbam. Ịmụ ya. Ya bụ Olisa. Ezigbo nwa. Chukwu wee dubatara ezinụlọ. O wee sị na ọ ya kwụrụ nwa agwọ akwụkwọ. Ife a Olisa mere anyị nwa m ike ilusi ya na ndụ. So ya bụ Chukwu dubatara ya kwụ ya ụgwọ. Maka mụ ife ga-emegide wee na-ekenye n'ife ome. Chukwu ga-agọzi ya bụ nwa. Amen. Ife niile dị mma ga-abịa bịa. Ise. Biko. Ọ ga-eme. Ife anyị na-ebe n'isi. Ịfụnanya. O nwere ihe nwatakịrị ya bụ Olisa furu n'ime gị. O ji wee bịaba. Akara aka ọ na-enwu gbaa, ọ na-enwu bọọ. Ekwekwara ka akara aka nwa ka onye. Kwana ka onye ọ dị ka ọkụ. Anyị gbaa mbọ na-eme ọfụma agharịpụkwara anyị. Nwa m. Agharịpụna anyị. Lọta ebe isi. Ịlọta Chineke n'ihe ọ bụla na-eme ebube Chukwu ụzọ. Ana m ekweghị ịgwa ka agaghị m agharịpụ. Nna anyị, ọ nwe ife nchọ ka ịghọta. Efu nwa ma sọ mmadụ. Onye a bụ sọ mmadụ. Ya isikwa mba anya afa kịta. Ife ma abịa bụ mmadụ. Etinye fụ m n'anya. Abụ na ọma agharịpụ anyị. Nna anyị nke nchọzi ịjụ maka otegwe ọkwa ịma na akị dị afọ isi.
Ombutezia. Tenafa. Ombutezia. Obono na poti ni mafa. Ka je butelo na yi. E ma na egwu ai na ada agoro. Aki. Kelede. Akide owo kana. Uwa mo so yin anu kwa nwan, gi ka yin anu kwa. Esi nwan. Anya ni sigo? Yes. Kambu kele fele. Dalo. Bi ko do kana ka ngwa ofufu. Anwo e fencha ka ngwa. Ene kwa nanu manya funa Olisa na fun n'anya ga-eme ụtọ anyị na ndị befe ka o siwanye gị ike. Ewe m na-asị ka anyị gbaa mbọ hapụ ime ihe ọbụla nwee ike ịkpasasị ya ma ọ ghasa akwa anya bụ ụtọ. Biko. Na ya watago m ebe ị na-eje. Daalụ. Fụ ife na-alụ aka. Daalụ ezi nwanyị. Nye aka ahụ taa anyị anụ ala dị ntịsa. Nsogbu adịrọ nwere ife ga-eme m. Maka na ya bụ Olisa ewerigo m ya ka nwa nke m. Mmadụ ama nnọkọta megbuwe n'nwa ụmụ. Iji ọrịa bụ ihe m na-ekwu ka anyị were Olisa dịka nke aka anyị. Daalụ nne. Biko ọ bụrụ na ị baasị ya n'ime kutekwuo m mmiri. Gị na mmiri. A na-anwanụ. Dị egwu. Daalụ. Emu ihe nji kpọpụtara gị ebe a sọsọ gị ụmụ enu ndị be anyị na-atụ si n'ọsọ onye nzuzu na-ada ama ebe mmiri na ọdịdị ịmụ ya maka ihe na ọ mamakwa ebe ọ na-ọbụsị ihe mata na Olisa na ndị be anyị na onwe ihe afụ n'ime gị. Olisa na ndị be anyị nwere ihe afụ n'ime gị. Ha bịakwa fụ n'anya dịka nke aka ha fụkemba anyị iche. Papa mama nke ahụ. Ịma nọọ ihe arụ nwatakịrị ịtabi aka na-enye ya nne. Papa ama m na ọ dịrọ mma. Ịmụ ihe o ji dị mkpa ịma ọkwa mmiri maka ozuzo. Papa kita ka m nwetakwa na ebe ị na-aga. Mana ofu ihe m ga-agwa gị, ofu ihe nche ikwe gị na nkwa bụ na nke ama Harry Potter. Adam, na-eme anya na mkpụrụ anya. Aga m Harry Potter, Papa. Adam mmadụ. Iwere iche. Kee maka ụnụ akwụkwọ na agụkọ. Akwụkwọ amaka. Maka na nwa gị nwaanyị fụ m n'anya bụzi onye gụsịrị akwụkwọ tụrụ ugomụta. Ịgụchara anya ka iji nwa ya ekwu. Bịa na-afụ n'anya. Bịa were ntị gị nụrụ nke a bịa. Kedu ya? Ịgwazi m na ị na-abata. Maka na achọrọ m ikpo ị n'ọkpa. Ịkpọkwa m n'ọkpa. Nwa gị nwaanyị fụ n'anya agụsigo mahadum wee tụrụ ugo wee nwa m etulu n'ugo wee bata Chimo nwunye m bụzi onye nwe eje mahadum ọfụmanụ ka nlechagazia Oli boy ọkwa yo ọkwa gị tụnye m ugo ahụ gị bụ nwa Chukwu ya ngozi ịma mfụ aja ife ị ga na-eje na-abata ụkwụ ọma mkpọị aja anya fụ nyaba anya ga-akpọ ya kịtụwa efu ka anyị ga-anụ ka sie ọkịfa agbawa ọkụkọ biko nwa mgbụrụ akwụkwọ gị na-egbu nwa agụrọ
ị na-eje electoralist ọnụgo ka o si gwa gị na ọ chọrọ ka ị nọrọ ya n'akụkụ. Nwoke mgbe ibi ahụ abụghị ya n'ihu ya n'ọfụ n'anya ọnwụgo ka o si nọkọta onweghị ihe okwu. Anyị ekwekọrịtago na ị ga-ahụ mana ọ sị na ọ ga-ahapụgodi m ka m nwere ofu arọ fee na nna m fechazie batazie ebeze mmezi ihe n'usoro kwesịrị onye nchọ na ada nwaanyị ke maka nne egwa gị uwe zochiere nye kpuchi ya nwaanyị nke a nne na nwa n'ụlọ ihe niile ka ị ga-ama papa onwe nke a na-ezute papa kwe mana anaghị eje unye eje gịzi ka isi bụrụzi ihe gara aga bute kịta anụ ọ maka ọ gara aga ka eji nwee nwee nke dị taa ọ bụrụ na ụnyaahụ adịghị taa ha ma dị echi ama adị ma mgbe ị na-akwado ịbịa n'isi njedebe n'ife na nna anyị o nwere ihe ịgwa na gị na ya kwekọta na ụlọ ga-anụ di na nwunye n'aha ọfụ ka ọ ma bụghị agbanwe m obi gbanwere n'obi achọghịzi m ịnụ mmadụ amaghịrị anyị ịgbanwe obi nke ịgbanwere obi gị na-agbakarị ịma na mmadụ ka ọ bụ ị kwesịrị ịgwa ya na ịgbanwe n'obi enwe biri ndị ya wepụ n'uche ya bie ndị ya ka o si si papa Olisa bụ nwoke ọnwa ikorobịa ka ọ bụ ọ ga-ebi unu ndụ ya gawa n'ụnụ ọ bụ ga-akweta ka o ga-esi ebi ndụ ya mana achọ nke na ị kwesịrị ịmụrụ onwe tinye n'ọnọdụ ya itinugo onwe gị n'ọnọdụ ya wee maa ka ọ dị ya ọ bụ oge nwa ka e mere ya ka ọ ya dị kedu ihe mere ga-eji etinye onwe m n'ọnọdụ ogodo m ofu ihe mere ga-eji etinye onwe m n'ọnọdụ ya ọ biko ekwe n'iwe achọrọ m ikwe okwu iwe ọ bụrụ nna nufuru gị isi mgbe ịkpọ manọ m na n'ọnwa ihe nna eme achọrọ m ịnachi achọkwa m ga-eje n'ime ihe na-eme ọ bụgo na igbo siri ha jee sibe mana Chukwu bi n'igwe na-agbara m aka ebe n'aka m adị ọkwa n'ihe gị na nne gị na-eme nwata ka ọ ya abụ mgbe o kotere bụrụ ya abịa na-adọbosi ụlọ ụgbọala ka mmadụ ghara ịbụrụti papa o nwere ihe na-ekotere ebu na-abịakwute m ihe ma amara ama nsogbu adịghị ya nnụrụ nne n'ebe afọ nwatakịrị tarịrị afọ niile ọzọ tacharịrị afọ niile zụọ na mahadum onwe ihe ọya emeghị ya ka ị ya agbahapụ ịfụrụ ọkacha mma nwunye gị bịa mbọsị a wetara mkpesa ama na ọ bịara kpesara gị ọ gwakwa gị na m akwado ihe ahụ ọ bịara kwu na mụnwa bụ Uche ndụ akwado ihe a na-ekwu ọkwagwa abịa na-eche ihe a onye abịa ihe gbagwojuo m anya otu isi bụ na-ajụ ezigbo ihe na-abata n'ezinụlọ gị gịnị na-eme gịnị bụ ezigbo ihe kedu ihe bụ ezigbo ihe na-achọ ịbata be m na afụ m n'anya ya hapụ Olisa zụrụ ya na mahadum wee kwụpụ jee mahụrụ ọcha ka ọmaka onye na ya kpebiri na ha ya anụ Uche ndụ ka m gwazie gị ọ bụrụ na mbọsị ahụ ịnọghị ya ịnọghị ya na-eke nwa gị mụbụ anyị ka jee eke nwa gị mụnwa anyị ka jee were ịfụnanya kee Desmond ọlụba ya gịnị ka ị na-eme dị ihe anyị kasị ngị eke na nwa ọ bụkwa na anyị nọrọ anyị atụ mmanya ọ nke ya atụ mmanya ihe ya nọ na ya bịa na ịtụ mmanya jee kee mana ihe ya apụta na ya burukwuo ya ọkwa onye kota ya bụrụ ihe onye kotara ọ dị ya n'isi o kota o buru aka m adịghị ya gịnị na-atapụta o metara buru ọkwa onwe ihe na ọrụ ọzọ Ebere, yes, I did. My friend Jay was there. You were up even in the morning. For the most so when now. They food Naya. Kizo you was asili Ifeanyi dị n'azụ n'ebe ahụ. Ifeanyi zika gịnị?
Fedika afọ m ife nri okporoko anụ azụ ma nkụ ma mmanya ọ ga-abụrụ nne m bụ ife dosa ife mụ amara onye kwasara ọ ga-abụ nne m amara kesi fujizie ife dị abafe amara ọkwa kịta ka m na-abata amara m fụm n'anya kedu ife ide agwa m Ebere rapụrụ m aka ọkwa kịta ka m na-abata nsị gị na m amara ka ihe ji jupụta m n'ọnụ amara m Mama Olisa. Ogomma. Kedu? Aba bụ iso mma. Biko. Asị m ka njike na ife m na-anọ eziokwu. Okike na-anọ. Asị na nwaanyị na-agadi. Ike na-anụ ya anụ. Ọ na-agakwa dị nwanne m Chukwu alụka. Ọmarịcha nwoke nwanụ si nnukwu obodo anyị wee bịa. Nne nwoke jikwa ya akọ. Makwa ife a na-akpọ ya the dog. Ifu nwoke ogologo imi. Ntutu jụọ isi etu afịa na-ada ka akpịa na-ada. Ọ gị na-ekwu ife a? Ọ maka gịnị? Ọ n'ọnụ ike okwu asị ya pụta. Ọ na-abụ n'imi ndị emepele ọnụ iji eli ede na ji wee na-ekwu okwu ife a. Akwa nwa nke a n'izu nwa isi ya je mụọ ka esi akwa akwa. N'iji ihe gị o ji aga mahadum wee yọba nwa m yọgide nwa m wee zụọ ya m nwa. Gị mepee ọnụ lelele si m nwatakịrị ji ego n'ọkụ ọjọọ n'ihe na-akọ ihe ọ na-emekwa dị biko ka m bụrụ ụzọ kenee echekwa m na nwa iji n'obi wee zụ nwa ma mmadụ m na gị nwayọrọ anya zụ alụ m nwa Chukwu gozie akwa m na-abata mma na-ewetara ya ọnwa nne m ka ife na-akọ ya bido nwa gị zụzie nwa m gị na-eme maka na nwa nyerụsịrị nwa m aka ka anyị nọ kwaba agụ ọ bụ na Chukwu siri ya na onye ga-azụ nwa m gị na-eme ọ bụ iwu bụ na ka ife o mere nwa m ndị ọzọ na-eme n'ụlọ nwa ndị ọzọ ọ bụ iwu bụ na ọ ya anụ ya ọ dịka ọ na-emara ife anyị nọ ya imekwa ọchịchị anyị nọ ya bubu ekwela anyị lie nri agụ na-achị ụgwọ mmadụ anya Chukwu wee zite n'anya ajaji ikolobịa nwoke ogologo ime ka na-ebu ụzọ afụ iwe afụzi ife dị n'akpa ka ife na-akọ ị ga-eji kwụsị m n'ụzọ na-abụtala ife ya na ifele gịnịzi onye Chukwu tere ude ọ na-efichapụ ya nwa ụnụ na-azụ n'ụlọ anyị nwa zụchalụ gị nwa zụchawa gị kpọrọ ya akpọnye onye ọzọ na-ekpesadụ na nwa nyadoro nwa m aka imekwa na WHO World Health Organization afa na-enyere obodo anyị aka ndị UNICEF na ndị otu mana anyị kegburu mmadụ maka ya fe nwa kegbukwuru anyị na nke anyị na-akwụrụ akwụ ọ ife ezigbo obi tosi ebe nwa ya ọbụla eke wee zuzuru ọ zuru onwe ya ọ sị na nwa m ka ọ ya azụ maka na ụmụ ife dị na nwa m wee bulie ego ọ ga-eji wee zuo onwe wee zụọ alụ m nwa anya dị n'ukwu nwa m onye ka o ji na-agafu ego ebe ndị na-ekwu ife a ndị na-ekwu ife a ọ bụrụ onye nwa ya atanya bụ ukwu nwanne m na-ewute na anyị na nwa ya ada anụ nwa m maka na mma na-elote ogologo isi na ọjị na ede ka ị na-achọ nzite ị chọrọzikwa osikapa na-eli ife m ịchọkwa ngweta ya ọnwa na nkwa nke a na-akpọ poteto ịchọkwa ngweta ya ọnwa mana ọ bụrụ na ị chọrọ elibe m ife m n'onwe m nwanne m ewe n'iwe chọọ na nwunye ọzọ ụnụ gbadaa n'akụkụ ebe a na-akwa akwa nwegasị ụmụ agbọghọ na-achasị ezigbo ọcha ka njekemeli biko na ụnụ na-acha onye Chinyere eze na mmadụ apụghị na ya mgbomgbo Papa, Obinna waka m na ego mama fom na enye gị bụ ego aka azụ. Ole mgbe i bido nyocha ya ma ebe ọ bụla dịrị isi. Obi gịnị na-eme gị? Ego na nyo. Papa, aga m enyocha gị. Ọ bụkwa na ihe Obi m na-agwa m bụ eziokwu papa. Ya bụkwa na ị gbara ajọ ọrụ. Ebere nye n'itolite na nke ịkwụzi n'ihu m na-akpọrị na-akọtọ m. Ebere ọ bụrụ na ịpụ ebe a gịta mkpọrọ m gịnị na-eme dị? Papa, adị m akparịkwa gị o ha m na-ekwukwa nke m o
Ọkwa ka nkwụ nke m. Ọ ka gwa mani wopụkwa aka enwe n'ofe tupu ọ warakwa aka mmadụ. Isi n'ọhịa. Okwero ndidi. Obi mgbawa. Enwere ọgwụ na-agwọ ya. Love ebe ọ bụ n'ọba. Funanya kwa meziokwu. Kedu ife na-eme? Kedu nke bụ kedu ife na-eme? Funanya, a na-eme ego n'isi gị taa. Funanya kpọkwa ka nna. Wetu unu gaa na enwere ndị ọbịa. Ọ gịnị? Funanya, ya anyị chọrọ ịra polisi jekwube nwoke ọzọ Funanya. Na-agbanyeghị ihe ọma ndị na olisa mere gị. Gịnị wee mezie? Gịnị eme? Etopụtago m ihe eji nwaanyị eme. Afụrụ m onye mfụ n'anya isi m anọ na maka gịnịzi? Ọ gịnị? Apụrụ m aka n'oge na-anụ. Ihe gbasara mmadụ. Chineke n'ọnụ mechie. Ọsịkaracha. Ọsị ọlọ. Ile mgbada. Afọ m ife dị mmadụ adịghị mma. Onye kpata mgbe ọbụla afọ iyi dịka mgbe eke na-enye ife iyi. Mana ga-enwe ntị. Ife dị mma na-adị anyị mma. Nya sibe mpụa. Mama. Nsi sibe mpụa. Mama ọjụrụ kwa mma. Masị gị na ba. N'ife iyi. Mgbe eke. Nenu nte. Neni ka agbada. Ọkpọ. Ka m fụkwa ya na-abịa ka ịba. Olisa o megon. Gịnị ha? Agwara m gị agwa. Ihe na-agbara ntara mgbe gbana anya o mere. Ihe niile m na-agwa gị si gị were ya nwayọọ ị na-egbu onwe gị. Ị na-egbu onwe gị lee ya. Onye ka gịnị mere? Mgbe ọbụla fụ m n'anya. N'elu fụ m n'anya n'ala. Mgbe ọbụla fụ m n'anya fụ m n'anya. Fụ m n'anya. Ọ ghala gị ba m n'anya o mere gị ya. Ọ gbuole gị wayo. Onye ka kiri ihe na-akọ? Gba m kwuru eze. Fum na alụ dị taa na-eme ihe isi ya n'ụlọ ha. Kịta ugbu a m na-agwa gị gaa n'ụlọ ha ndị mmadụ adịghị nnukwu ọnwụ eziokwu. Nke e mere na o ji gaghakwa omeme gwagonu. Fum na anyị na-ekwu nyaahụ niile anyị na-ebe a na-afọtọ. N'enyi gị na-afọtọrọ ụnyaahụ na ọnụ fọtọrọ ụnyaahụ ha ga-eme ya o ji gaghị alụ dị ọ chọrọ ịlụ dị taa. Iberibe nke gị ahụma gị ahụma ịwepụta gị gara ahụ. Esi m mere gị iberibe ka ị dara. Ana m agwa gị ya. Mba, ịgwa gị eziokwu egwuregwu azụ fụ m n'anya a na-ahụ. Mana ihe m hụrụ mgbe awụ na ị nwere ntụkwasị obi ebe nwa ha nọ rie nnukwu mụnwa nwaanyị gị inwe ntụkwasị obi ị nwere ebe nwa ha ebe m nọ mụ na gị agaghị na-enwe nsogbu. Ike agwụ m alala m. Biko nna bịa dụpụta n'anwụ bịa. Ịmana nke bụ eziokwu ihe anyị na-ekwu kịta gbakene m ị hụrụ n'anya gị ka agbara gị agba. Ị ka na-ajụkwa m ajụjụ. Ịkpọghachiri m azụ m bịa ajụjụ ka ị ka na-ajụ m. Anyị na-ejekwa n'iji ihere biko. Ike agwụla m ikwu okwu. Abuja niile ị na-aga na-abata na-aga na-ebu ihe niile ị na-ebu elụta enwere nke ị na-enye m lụma gị igote ọgwụ na-enye ikikere sị ọyị m nwoke were nke anyị ṅụọ ya ka ị nwee ikikere ọwụ igote inye fụ m n'anya ịbịa nga na-ajụ m ajụjụ. Ikweta na nke m kwuru gaa n'ụlọ ha gaa ji anya gị hụrụ ị gaghị agalikwene nga ahụ cherụ n'ọtụtụ echi a ga-ewetara gị mbodombo chere ka anyị tefe anyị na-ejekere akọrọ m n'ụwa agaghị m ekwe ọ bụla ajọ nrọ ka m kulite ifeọma m ji n'aka ọ dabara m onye ọma m bụ n'obi akọnarị m asị m ka m ndị ọgọ anyị ego isi nwaanyị agbanwebekwara n'obodo anyị ọ ka bụ na $1,500 anyị ga-enye gị naira
Papa Senkuzina. Good. Mbadabudo. Kenku. What? Mbadabudo. Onye ji ego. Mommy what dey here. Onye ji ego. Egbu ntọ. Siem. Ana ekwekwa na-eme. Ya bụ 100,000. So say ego isi nwanyị. Nwa m zuru ka eme. Anyị naghị ekwu na nkịtị, a na-ekwu ekwu, a na-eme. Ndike, achọpụrụ nzukọ paanụ nkata ka ị ga-esi mee ife a. Ihe ọ bụ n'ụmụ pụta, na-eme ka mma. Mana ọ bụrụ ma ego, eji m ego. Yọba, akpa m ego, eji m ego. Ina akpọ ha ndị ọgọ ikebe ha nwaanyị iji akpọ ha ndị ọgọ onwe ka nsi gwa na achọrọ ikebe onye nwa nwaanyị agwara gị na m chọrọ ikebe ya nwaanyị onwe ka nsi gwa nwanne ewu ebe ka ị na-eje obi mgbawa enwere ọgwụ na-agwọ ya onye mara sị na-abịa ime ego nwa gị ọ kakwa nwa na ịbata n'ime ebe a ka emekọ n'ọnụ biko batakwa n'ụlọ isikwa ebe akwa a ga-emelili ife etosi ime ma asụkwa anya na ịnọgụ ya gadụ n'ihu men unu mee ka ichiri bụkọkụ wụsụ nwa n'isi ụta niile ga-adị n'isi nwa ọrụ ụta ga-adị n'isi m n'anya na ndị efe anyị ga-ekwusi na anyị na-abụ na-eme ka ife ọhụrụ akọrọ n'ụwa agaghị m ekwe ọ bụla ajọ nrọ ka m kulite ifeọma m ji n'aka ọ danara m onye ọma m bụ n'obi agọnara m asị m ka m baa akwa ekpere obube ejegoro m ya ọya ịba n'okpere ekwe ka m gbuzie n'onwe ọkara m obi oji na-atụ m gosi adị gosi atọ gosi afọ lọvụ na-ere ka ezi niile na be gị fụ m n'anya na nne ya agharịpụgo m mana ofu ihe nchọ ka ị mara bụ na ihe a na-eme n'ime ebe a aka m adịghị ya onwe a ka aka m si dị papa fụ m n'anya mama kusikwani ya mama ogiri bịa nwoke m obi mgbawa enwere ọgwụ na-agwọ ya love ebe ọgwụ n'ọba o kwere ndidi gosi atọ gosi afọ love na-ere ka ọkụ love agwọ mụ n'ala o kwere ndidi Olisa anyị na-eyi m egwu wee mezila anyị anyị na-eme ọwara ka ị na-achọ ịgbakọ gị na-emezila anyị lekwa ihe akwatụrụ ha ị ga-akwatụrụ ha ụlọ ha mana enweghị ihe emezi ọ na-adịkwa ka ndị bi n'ime ga-adịkwa egwu
Ụwa dịkwa n'egwu. Polisi legodi ihe na-eme oge n'okporo ụzọ lee ndị mmadụ na-enere ka anya legodi. Ya ka m na-ekwu na ndị bi n'ụwa dịkwukwa egwu. Polisi ihe mere na-emego ka anyị laba kunite ka anyị naba kunite. Esi. Kunite ka anyị naba. Kebi na gani bebe ụgbọ ala gị nọ. Yiri mbalọkụ. Yiri mbalọkụ ka anyị laba. Ụwa dịkwa n'egwu. Ka ị na-eme ihe a? Ụwa dị egwu. Lekwe ebe ụgbọala gị nọ. Lekwe ebe ụgbọala gị nọ. Bịa ka abịa ka anyị na. Papa ndị uwe ajọka. Ụwa dị egwu. Emeghe ya. Ojido obi gị aka. Ọ bụ ịbụ nwoke. Ị ga-egbu onwe gị maka na afọ m n'anya na nne ya si ka ihe anyị egwu n'ụdị a. Mechite ọnụ gị. Jide obi gị aka. Gba nkịtị egbu dị gị n'ime. Mana obi nwaanyị ajọka. Obi tara ya mmiri. Ọ gịnị dị? Ifu nwaanyị a ọ ga-anatarịrị ụgwọ onwe ya. Ihe na-awụtara onwe ihe o mere fụ m n'anya. Ma onye na-enye dị ka ọ gwara ya agwa marọ m. Ọ bụ ihe o mere nwatakịrị were tụgharịzie. Kedu ihe na-emebere fụ m n'anya? Nwata m kwudoro mana ụtụtụ mana ehihie mana mmiri mana awụ. Kedu ihe na-emebere ya nwata? Ozugbo agụzi n'ọzọ ozugbo. Ọ bịa mezie ebe otu a. Ọ na-amakazi. Ọmakaro mana ozugbo ị ga-ejide obi gị aka na nwoke ka ị bụ. Ịbụ nwoke. Ọ bụ akwụkwọ ka Chukwu si wee chee. Ekwenye na ihe na-ekwu. O nwere ike ịbụ ka Chukwu si chee ya. Ebezi na ọzọ chee. Ọ na nwoke ka ị dị. Obi agbara ya. Biko ozugbo na mmadụ anwụrụ. Obi agbara ya. Nọ na akwa gị. Akọrọ m n'ụwa agaghị m ekwe. Dimle. Let me help you. Anyị bụ ndị ụwa ọma. Ụwa m. Mama nwanyị ndị egwu. Kama ndị ga-adọ n'ite. Sọlọ na-akwụ. Kedu si nne nke nkwanụ? Nke nkwa. Kemgbe abalị na-abụ. Enyeba m nri n'ụlọ a. Papa, what are you going? Ọkwa gị ji ọnụ ije eli ede wee sị na nwere ihe ịchọga ejikọ gị na Desmond maọbụ Egia. Kesikwana ihe na-asịnye gị maka na ihe niile dị n'ụlọ na ihe niile dị n'ụlọ eji esi nri bụ ego Desmond ka ejigo tie. Ya bụ na onwe ha ọnụ nne dị ị ga-akwụ ọnụ. O wee ji niile dị n'ime ọba m bụkwa Desmond gote. Mgbe ọbụla ka anyị ga na-ata ji. Anya bụ ewu. Mgbe ọmama ya bụ ewu. Kpaa mgbe ncha. Na nsogbu afọ. Nna biko, ị na-anachi ya ka kikotekwala anyị mmiri ọṅụṅụ. Echegoro m ya ịma na o kwere ekwe ka m gwụzie n'onwe m ọkara m obi oji na-atụ m ọ bụ ka ụwa si adị ka o si atọ m ka o si afụ lọvụ na-ere ka ọkụ lọvụ agwụọ m n'ala o kwere ndidi obi mgbawa Ago nne na ugbo ọjị na ọ ga-anọtazikwa anọta biko. Ekuzi ka ọ na-emara ele. Ụmụazụ ya ele.
ọ ga-achọ ka ọ rụcha ife niile n'ofu ụbọchị ọ ga-abata ọ na-anọta ọsịsọ biko achịta onwe obele ọ ga-abata Abuja kwanụ Abuja maka etu ọ dị ihe mere na anwụ akarịzi anwụ dị ebe a kịta akarịzi ọ na-efe eji mara ugwu Awụsa osisi adịghị n'ebe a Olisa nna m ndị Olisa ọkụ ụgbọala gị ka m kwuru ebe ị mara na ọ na-adị amasị mgbe ụfọdụ echi gị n'ụkwụ ị na-achị ncha n'ụkwụ ezigbo di m gị na ji gị a na-eme ezigbo nwunye mụ na ji m na-emekwa aha ya bụ Funanya ọ nwatakịrị na-ejele m ozi n'ụlọ ọ na-eje ncha o jere ọ bụ na eziro ya ezigbo nwa mana nne m biko amamụ niile dị n'ụlọ agụọ na Chidori n'ebi afọ ụdị ajụjụ dị ihe nke mụ nwa bụ nne gị ka ị na-ajụ m onwe nne dị n'ụlọ ka nne ọdọjụ na emu na ebe ele ka ndị kwuo aka ka m wetere nne ka ile nụkwanụ m biko nne ka ị na-ajụ m ma nwere nne ya na onwe bụ nne na nne m bụ nne nne biko m ga-abịa dọsa ka m bịa n'abazi onye ekwuzi nke a biko bịa ka ije kwatoro ha nne ka ha lie ije nakwanụ m biko ka m bịa ka m kwụọ aka ezigbo nwa afọ nkwe eziokwu nna ya bụ ezigbo nwa anyị lụkọ na lụọ gọọmenti kansụl arụghị ome gara aga ọ dị ọfụma ezigbo nwa agụnna papa ị ga-emere ka anyị pụọ n'etiti nne na akwara eziokwu nwa ka mma anyị isi ebe a mma anyị isi maka nsị na-agwa gị nna m si na o nwere ego ji azụ m n'akwụkwọ na m ji amụ nwa ka esi akwa akwa mama achọrọ m ịga akwụkwọ achọrọ m ịbụ onye na-akwa akwa n'ụlọ anyị lere ụmụ mere ọfụma karịsịa ndị ọzọ kedu ebe si na mama ngazi akwụkwọ ma ihe ga-eme nwa m na-ala ụlọ pụta obi n'ime ụla ama agwa akụ nyere aka ị ga-agwa akụ nyere m mama daalụ nsogbu na onwe gị ebezina pịcha anya mmiri mma agwa ya ị ga-eje mahadum a ị ga-eji ya o ebezikwana akwa ebezikwana mgbe m ga-abịa ka nna m ga-anachite na mgbede mebịaghachi na mgbede ma agwa ya o ezigbo nwa ebezina o ị ga-eji akwụkwọ o ezigbo nwa ọkanya nwa ọ bịara isi m na nna ya chọrọ ka o jee mụọ ka esi akwa akwa na o jighị ego ji azụ ya na mahadum ya ma nwatakịrị makwa na akwụkwọ nwatakịrị a na-enyekwanụ m aka bụrụkwanụ nsọ mma eziokwu ọ bụrụ na o nwere ka ị ga-esi wee nyere ya aka ọ ya atụkwanụ nyewekwana onye ọzọ ị mara ka ihe dị kịta a gwara m gị na ya bụ ahịa m na ntụrụsi chaa na anata ego m niile ka m wiri ebe ahụ ikwulie mana ọ ga-adịkwa mma ọ bụgoro nwantị nyetụrụ nne ya aka nụnụ nwatakịrị a na-enyekwanụ m aka nwatakịrị a na-enyekwanụ m aka ngwa nsogbu aga m agbalị ka m mara ihe nwere ike ime ama m n'otu gị iji achọ ịhazi mụ na ya bụ nwatakịrị uche ndị ya ịbịakwa ma ọkụ mana nwa gị arụrụzi ụmụazị amakwana m anya arụ mana nke egwuregwu ịghọtaghị ama m ebe ụmụazị amakwa na ihe dị gị mma chetakpụta akwụkwọ nsọ si na onye na-enye nụ gaghị akpọ onye ahụ ka m jee onye ka achọrọ irugo onye
Well, can you sit in that room now? Izu ka na-abịa. Ị ga-eje akwụ iwu? Ị ga-eje akwụ? Nsigburu onwe gị ga-agụ akwụ. Ihe m chọrọ ka ime kịta wee ị ga-alawa. Ị laruo n'ụlọ ka ị were akwụkwọ destasị ihe niile dị mkpa ị kwesịrị ime ma ị kwesịrị inwe tutu ijewe ya akwụkwọ n'izu ụka ọzọ. Ọ kachasị nke ụgwọ akwụkwọ gị, ụlọ ndị ị ga-ebi, akwụkwọ ị ga-azụ azụ na ihe ndị ọzọ ị ga-echetasị destasị ha ncha i were ebe echi ka mmadụ ihe m ga-eme nọ. Ị bụkwara ọsọ nsogbu ise dị n'igwe ka mmadụ tosiri isegburu ha esekpuziri na mana ị ga-abịaje na ị nọrọ ka ime ihe m gwara wetara m echi lefara nne gị na nna gị. Papa, you know Papa, I will need a nigga into camera. Mba, who we even know? Come on, ask na if you're not doing that, I'm gonna do it. I don't believe that any more. They put on my head now. They have my head in it. Yeah, no, I'll drop on one. What the bamboo can happen on our bankata. Oh, only of the I don't take it. Oh, because now I'm going to I can't make me go. Come on, this is a can carve it. How much of a day you fed? I haven't come cut around the oh, I go now. I'm not here, you know. My body is going to come. Mr. Ego Kefron. I'm working headache at Ezu. I am a haggard. So, what do you Manula may be doing you can So, what I'm a man. What's a good you can come and believe you? One of Funka, he was in Achokano Bikoba, you know? So, what wrong? You want never give her. I got me to take him, Okocha. Oh? Why, I'm what I want to make the hand. What little one go? And get to put it. Yeah, hey, what is some mama? If you name Melanie Nona, also to be anywhere. None one. Nejezima had Makifi. Na Afconaji fellow wire. Says we fell an idea. Amen. One can wait to cook. No one Macawa. I can discount with a dark, but stand it. Oh, when I hit it. Maki and open a man or in me, checking and we were going as well as he on us. Mano, Kikachusi, is it always the thing? I'm Baba Yarenzen. Imakono Nyakaina. Atoko balo na si keke yesi chote gonwa ye jije mahadu anyafro se no ka abubi ebe won ya pa ewe bia isigoto obi mu eme iwe si kesu anya obusigo ora anu aka na aputa oh ina akokwa o sipo obi mu ete da nifa dalo na ana konna na nyo bazamzam Olisa. Eh, no bad. Pamano, Onakayana. Not just one. And the American Jebupia park a boga while I take a Macalabada. Down one down. So, two billion.
ya kwughachi ụgwọ ihe ọma niile ị na-eme n'ezinụlọ. Amen. Nna biko ka anyị yọọ o tutu ị naba ebe obodo isi wee bịa ihe akabara na chiata ebe a. Mamo, igbugo m ga-akwụkwọ ịmakwa na ntebe mbanye bụ nya bụ ụtara n'ite ọ ga-asazi anya ọfụma wee wajekwa ọfụma gụkwa ọfụma o Papa mbọ ka efere na-agụsị akwụkwọ isi ike nwa ka efere ka ọdụkwa anya nna tinyekwa ya n'ezigbo ụgbọ biko gbọkwọ nke na-asụ anwụrụ ojii Ngozi no! Ngozi no! Olisa, amara m ka m ga-esi kelele gị n'ife ọma niile na-emere mụ na ndị be anyị. Nwekwa n'otu ụzọ m na-esi wee kelee gị na-abụrụ isi Chukwu gọzie gị. Chukwu gọzie gị o. Mana afọ m na-ekele nnọọ ihe na-eme dị gị. Ọkụma agbago gị na otu taa na mbụ niile ị na-ekwu ihe n'ọbụ ọ malitere gị hapụ ya. O nwere isi, you know? Gịnị ị na-ekwu dị Olisa? Mba o, asịkwana m ekenezi na gị. Ịmakwa ife ọma imegolu m. Ifugo m n'anya. Ihe ọbụla nsị gị meelụ m, ekwubeghị m ekwu bụ na imebe. Gịnị wee mezie? Mmadụ onye ga-emenwukwa nne ya. Afọ m n'anya, ịgwakwana gị eziokwu. Na nghọta nke m, ọ Chineke agaghị ekele bata. Maka onye ahụ ekele n'ọtụtụ niile. Ọ na anyị hụnanya nke ya. Na ọdịmmụ nke ya, o jiri hapụ anyị ndụ. Anyị were na-eme maka ndị anyị. Ọ bụrụ ike aka anyị ghọtago. Onye ozu gbara onwe mba. Ọ bụrụ na Chineke edebe anyị ndụ na amara nke ya, anyị ọ ga-ekwukwa anyị n'ikwu. Nye ma nne ekwu mana mmadụ one ga-aghọtakwa mmadụ one ga-enwekwa n'udo obi inwe n'ebe m nọ. Nna na afọ gị n'anya. Nkwa n'ife nchọị. Mma nkwụ ga-esi taa gị na ntị. Ọ ga-atọkwanụ m ụtọ n'obi na mụ na gị biri ka di na nwunye. Obi ga-abụ m saa nri ma nkunie ofu ụtụtụ foto onwe m n'akụkụ gị dịka nwunye gị. Amaghị ka obi ga-adị. Amaghịkwa m ka ihe m na-ekwu adịkwa mma biko. Machaka mara jụọ m ọfụma. Biko, ka jụọ gị n'ihe anọ. Ị na-ajụ m ajụ, m ga-anụ gị. Nnukwu ihe m na-atụgharị uche gbasara otu ọbụla m efechabaga na nna m ka anyị gwazie nne na nna anyị ka anyị bịazie bịa mezie ihe alụmdi na nwunye nwaanyị na-ekwu maka ya. Okwughị kwa ọtọ mana mụ na papa akpago ya wee na nchere maka ọtụtụ ala nna anyị na-efe fọrọ ọnwa ịtọ ya ka dị mbọ mesịa bịazie gbazie akwụkwọ n'otu ọ ghara inwezi ihe gele gbagwojugo anya ma na-ebido ka dị na nwunye. Echekwa m ihe ọ na-ekwu ọ dị mma etu a ka iche ya bụ na anyị ga-echerezi Jenụwarị. Ọ makakwa mgbe ahụ dị mma. Nsogbu ajụ obi fụkakwanụ gị na mmadụ mgbe m ga-esi kenye gị n'ihu mmanya n'ime ya. Ọ bụrụ ọgwụ nwa ga-ekele anyị ọmụ nwa tosiri ikele gị maka ihe ọ dị ka ihe anyị tinyere gị ozi ijekwara na ozi etinyere gị ọfụma ọfụma. Imere anyị obi nwatara afọ gị n'ime gwa gị n'eze obi m bụsa ga-asị na mụ na gị dị na nwunye aha ga-agba ụdị nrọ m na-arụzi ka nrọ m na gị
Catroviche. Ahora no ojo no con ni ya que más que ahí desito la canja por dentro es una bien Akoro no agagi mekwe Obula jona kamukulite Ifoma mjinaka Odanarumo ekwetara nkwa m na fon n'anya ga-emerụ ihe ahụ. Ihe juru m ọnụ. Kedu ihe nwoke a mere fon n'anya? Amaghị m. Enyochala m ya gbago gbadata onweghị ebe mmasị na m mejọrọ fon n'anya. Sọnsọ ofu ihe ọjọọ mmadụ nwere ike si na mmere na m hụrụ ya n'anya nke ukwuu. Ọgwụkwara njọ m. Ya bụ nnọọ ezigbo iberibe. M ga-ejeje gwa ya biko. Olisa, ị bụ ezigbo mmadụ. Ihe nchọ ka ime kịta bụ ka ịnị obi ka nwoke. Achọ m ka ị nwee obi ka nwoke. Jide obi gị aka. Anyị ma na ịfụrụ fom n'anya nke ukwuu. Mana ị ga-ejidesi obi gị biko. Agbalị. Jisi ike. Ngwa n'ime na biko. Obi mgbawa enwere ọgwụ na-agwọ ya love ebe ọmụ n'ọba o kwere ndidi. Kedu ihe ọ gwara? Kedu nke bụ fọrọ? Na ị na-achị ịrapụ Olisa maka nwoke ọzọ. N'agbanyeghị ihe niile Olisa mere gị. Efom na ijukwu nwoke ajụjụ kedu ebe ị kara ịnọ ma ewepụ Olisa na ndụ gị. Etopụtego m ihe jikwa ya. Ama m ihe m chọrọ ebe nwoke nọ. Ọ bụrụkwa ji ọnụ gị wee gwa m na Olisa bụ ife niile ị chọrọ na nwoke. Ọ bụrụkwa ji ọnụ gị gwa m. Nne m, ama m Olisa karịa gị. Ada arapụ ebe a na-eche ọzọ gaba ebe a na-alụ ọgụ. Ị na-achọ ịgwa m na ị chọrọ iji Olisa tụnyelụ Desmond. Anakwụrụ aka. Olisa bụ nwoke ka na-amaka na-enweta onwe. Mana Desmond ji ego na-esi isi. Biko gba, achọrọ m ego. Achọrọ m nwoke ji ego, nwoke ga-eneta m anya neta n'ezinụlọ m anya. Ya bụ hapụgoro akụkọ Olisa. Ọ Desmond ka njọ. Kita ka nke bụ eziokwu pụta. Nya nọ maka ego ka iji arapụ Olisa. Nụnụ. Ma ha bụbu onye ji ego, jekwa onye na-ejiri ego. Ya bụ ntasị afọ be nna m, njekwa ebe dị ntawapụ afụfụ. Biko lekwala. Ma mme nkwe. Fum n'anya. Fumu n'imi. Fumu na ntị. Fukwa mụ n'eze. Ọ gịnị? Ọ dịrọkwa mma o. Ọ dịrọkwa mma ife na-achị ime Olisa, ọ dịrọkwa mma. Gị na-adịrọ mma. Ị ga na ebe a na-asị m na Chineke kele dịrị Chineke n'ihe ọma mere m. Ị na-agụ ịkọrọgba. Kedu ka ga-esi enwere gị obi ya nwụrị na ịchị ịrapụ nwoke tachasị alụga afọ niile ọ tara gị? Kedu ka ga-esi na-enwere gị obi ya nwụrị gwakọdị m? Maka ọ bụ na ị ma aka akụkọ dị m na-akọ ihe ị na-afụ.
Ya bi na chikọwara m na ọ bụ na obu were sama aka nwugo gbọ fun nanya ewepụ olisa na ndụ gị ka dịga ije dị mahadum chacha ma ewepụ olisa ewepụ olisa na ndụ gị ịkara ịbụ nkịrịnka mmadụ mana chemaka njikwa gị afụrụ mbere ihe megoro ụmụ nwaanyị mere na mkpọrọ ụda gị na achịpasa olisa akpakwana maka n'ọdụ ịgbakwa maka n'ọdụ inwe m kịta kedu ụdị ebukwana ihe nke akwana ihe ebupụ na ihe mere olisa na-ewute gị na ajụjụ gị na ajụ imi ije kwuru na olisa nụnụ ọ bụrụ na ewute gị ije kwuwe ije n'ụzie na enuzie nye ukwu ebe kamaka maka n'oge ife kwuo dị fekwana ihe nka olisa egwu olisa ana mgbakọrọ na olisa mgbada na olisa maka na gịnị mere ka ị na-etiri mmetiri gị kwu maka na ị na-eme ka onye si agha nọrọ ebe mụ nwa ka ị na-etiri mkpụfụ m n'anya akpụ mmiri n'ọnụ si m gwa ka m na-etiri keke bụ na gwa ka m na-etiri ịhụ kaikai ọ gịdị m nka ịkọcha ihe ị na-akọ na ụzọ aba m ma ọ bụrụ na mmadụ gbara m ya n'afa n'ụdị ihe a ga-emekọta mmee ọ na-ebe eziokwu n'agbalị n'afa ya bụ na ị na-eje dibịa chelụkwa ị na-eje dibịa a na-agbalị ya afa ka ị debe nke a na nna anọ m na ị na-akparịla obodo niile na-agwafa na ịzụrụ nwa m n'ụlọ akwụkwọ ị ga-abụ onye izizi kwụrụ mmadụ ụgwọ akwụkwọ mmadụ na-emeji wee nwụrụ mmiri tọgbọ iko ego one ka ọ dị n'iyi ana m akwụchi ya gwanụ m ego one ka ịma ka ya esi mee ka ịma onye ji bịa ụgwọ ịkwụrụ ya ụgwọ akwụkwọ arịrị n'ọkwa ya ọkwa ịma na mgbe ịmata nwa m na ọ na-abụ ọjụ ụkọchị chapleti n'aka o kpesịa nabata ifu na mmụọ nsọ na ya n'ime ọ na-eme ka nwa ma ife ịbata ọwụsa chapleti ụtụtụ Ifeanyi si ama m ifu na-eme maka na iji ọ na-eji abata ebe a na-egosi m na ọ nwe ebe ọjị ama m nnụnụ iwe libie iwe na-elie ijie ọbọsị ife ọ bụ mbụ iwe lie nwa arị nọ imekwa na ali etipịasigo ifela dị eme na-asị onye ji bịa ụgwọ nkụmali ego na iji mima nkwụsị ngwụ ya biko akpọzina mama ọ mama ọsọ ma bụrụ nne ya ọgwụ a na-ekwu okwu a ọ bụ na-ekwu ya nkwue gị na-eme ana m asị asị ịchọ ka ngwụba n'ihe enu na ịkwụrụ nwa m ụgwọ akwụkwọ abịa mgbe akpasịkwara m iwe ebe a biko ọgwọ na-eje ọgwọrọ ụkwụ na-aba keke abịa mgbe akpasịkwara m iwe ebe a biko mama papa kenki na-agbalụ mama ịbụ Flavor na-agwa egwu mama sikwa be mpụọ si be mpụọ na-ememe lụọ ya arụ nwa bụ Olise elu ka na nsi be gị pụọ nwa bụ Olise elu ka ife dị megbu nwanyị nwoke na-amara akwụ ka nwoke si ilo ma achọ m ịkwa ya aka ibido kịta abebe akwa gị na nwa mbilizie ọnwa ka ife si mee gị na-eme ibebe akwa ya nwa bụrụ nwoke naba maka ọ dị ịkapụ Chukwu bi n'igwe na afọ anyị ncha ọ ga-akwụkwa n'anyị ụgwọ ụlọ anyị nye amadị na ụlọ Chukwu anyị na-efe si na nwoke na nwaanyị ama nlarụ ndabana fanụ dị na nwunye mana ijide nwa m tadie ị na-amị ya ị na-enye ya ndị abụ arụ ịnọ na bụ Chukwu akwụbago ya ụgwọ maka na njọ ka ime ọ kwụbago ya ụgwọ ka ebido ọdụ si be mpụ aka nna anya ya si ilo ya balịrị gbuli pụọ be m ya gbuli pụọ be m nwere ụgbọala otu wee bịa ebe a nwere ụgbọala mgbe ọbụla ya na ụkwụ jee mekanik nwe eke ka na-echekwa ike kwa ugwu ji eji anwụafịa uche nwa m ngokwa dị o ka a ghara ịfụzi ebe ọzọ na-agasi ike biko edebere m ife ọgbenye na be m nwetaka na anyị zazapụ ikiri okwu ya ịka nọ ya nwoke nwere ọsọ pụọ Ifeọma m ji n'aka ọ danara m onye ọma m bụ n'obi agọnara m asị m ka m baa akwa ekpere obube echegoro m bịa ya adị m ka mbe nye ụdị gị ịfụ m ọ ga-abụkwa na ipe mpe ekpuru m isi ịfụ m chọrọ ikere m achọrọ m ikene ị nekwanụ m anya o bịa nwoke m ọmụ ka ị bịa ife
ọ bụrụ di m ka ị chọta biko ịmakwa onye ịchọta ijefu ya enyekwala m nsogbu biko ibe na-eme na ogidi ga mmiri mmiri enyi ka mbekwu na ama ya uche ogidi ga nnọ nwanne oche abịa ka ndị ka nweta ọjị ka hapụcha ụkwụ ọjị hapụcha nnọọ ọjị na ebi ya na-agba ọkụ na-achụ oge Ogiriga asị m ka m mee ka ị malụ na ihe niile ị na-anụ na-akpọtụ na bema aka m ụkwụ m adị ọkwe nwụọ nke m tiri agbapụta m aja tinye n'ime oke mara ama anụgo m ife kwuru ndị Igbo na-atụ n'elu na okenye ọbụla sị na ya mara egwu ala na aghụghọ dị na ya ekwere ebe ya kọrọ ji ụmụnne ya na-amara anụ m ihe niile na-ekwu ma n'eziokwu mmadụ na-agwa ọhịa ya ihe niile a mere m n'anya vam akpụ m n'ọkpa nwunye m na nwa m mere m ngharịpụ o mere n'ike nwatakịrị nwoke anụ wee bịa nọ wee jiri ire ụtọ na-efe ego na-eme ego vam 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 wee jide wee ghọrịa ha debeme wee dapụzie nwa bụzie nọzie ka ohu n'ụlọ enyi m fabụ ọkụ wee sizie ka falụzo onye kwuru fọdụ ọ dị mma nsogbu adọrọ dịka m siri kwu na mbụ ihe mere eme emego eme ya bụ mmiri ezogbo na ịgbara ife mere ma ana m ajụ ọ gịnị ka nwa gị nwaanyị ji aka bụ ife nwa nwoke mere ya o ji wee mewa pia obi wee mee nwatakịrị kịta nke bụ na ọmarazi onwe mgbe m jụrụ nwa na ajụjụ akpọkwa onye akpọkanata ya ka nna ya esikpọta nwa ya jụọ ya ajụjụ akpọ onye jụọ esi ya kedu ihe Olisa mere gị nwunye Olisa Eloka mere gị ọsị m mba na ụmụ ọkwa si anya na ụmụ ka o si mejọ gị ọsị mba agbazie m nkịtị ya bụ okwu so m tara n'ọnụ nwa ihe mma m ga-ekwu nsogbu ya dọrọ asị na ayụsi nsị atụpịghị ọnụ ọghọrọ otoro onye yori ahụ o nweghị ihe nwa m nwoke mere ya bụ na nwa gị nwaanyị mụọ nwa wee sị ka o jide nwa m nwoke ghasaa mewapụ ya obi ka o mee ya ka o si na mmadụ pụọ na-agbanyeghị ihe niile o merie na-agbanyeghị na ya zụrụ ya na mahadum ife dị njọ dịkwa nụ njọ ezi oyi kwefere ime anya hapụcha ihe niile taa n'ọchịchị ha ncha bụrụ anwụ na nwata emejọka ihe o ji ego na ilu ụtọ wee mee na bema okwu a na-elozi m ana n'ụlọ ahụ ọnụ adịghị elozi m n'okwu na be gị mụ na-agwaghịde ya ụwa nsogbu adọrọ ebe si na nwere ife nwa m mere unu mma bịa na wepụ na uche na Olisa mere ihe ọjọọ Olisa enwe ihe ọgụ ahụrụ m nasa anya ala ha bụ nwunye na ya dịba na ụmụaka na-aba anyị emebi ụtọ dị n'etiti mụ na kemgbe ụwa ụmụaka ha mebibi ha ma mmebi na mana ọ bụrụ mgbe ha nọ n'okpuru ma ọ na-ege ntị n'ụdị nwaanyị anyị kpọrọ nwunye a na-agwụ nsị ụda anya na-eti ikwu ya ose hapụ nwaanyị ahụ na ike agwụkwara m nga ọ nọ ka m bụbụ ya na ọbụrụgo isi ka egwu arụzere m ọ bụghị hapụ na eburu onye ya ebu okwu eburu n'ihe okwu eburu na-azụ okwu eburu edebe ana ka na buru anaghị eburuzi kama adịghị ya
Okama debe na ko so dia. Ya le te mu le. Anya afọ ọtụtụ ihe. Na nwuzi ya ka ọgbanne. Semog. Ọ na-adị m ka ihe ahụ ezigbo nrọ ka m na-arụ. Wee na-ekpesi ekpere ike ka nkịta ka ọ bụrụ n'eziokwu nọ na nrọ. Nwenụkwa onye bunyere anyị ụdị ife a mbụ. Daalụ nwa m. Daalụ. Mama Udo, ekelezi m. Ị na-eme ha ọfụma. Nwa gị a na-eme ọfụma. Listen, you know, like I said, I got your time, man. Onye ji ego ji ego. Onwode, eji m ego. So I have to help. Manudo, Papa. Wele nke a mele onwe gị Christmas. Yaba. That is for Christmas. Nke ọgọ gị nwoke na-enye gị. Owu the bad. Owu the bad. Agụ nke idebe iru ka nsi ama n'aja. Idebe ka ị chọrọ ego. Agụ nego. No pasa. Udodi, mama. Ọkwụ na. Mama ihe ji ma. Bịa nwoke, nwa mgbe nji si na moto. Enwe ihe nji ego ya. Ke ụdị ife bụ ife a? Mgbe ọbụla mmadụ nye ife ide amanata asị daalụ. Gị na-ajụ obi. Ayi, ọnwa mgbe nji ya ego. Nne wekpọta ka ndebele ya. Ọgọ m. Ọ maka ngị nwa. Ime tọ na ime ihe ngere. Ime ihe ngere. Na-agba ya. Ego dị. Ọ maka asam. I got you. Ngwa. Iliem sen. O kan si oko kan le eri bua mo onu. Hai. Mo ke ka dey godi mi we wo. Na ka bu isi ke bu no. E we na sia mu anya olise loka. De na enye ego Christmas. Na enye mu ego Christmas. Onyeka. Oburi ihe ji egwu maka kemgbe ndị jiri mmụọ m emebe m dị akaja mbọ ya wụ ime nya na mụ bụ Olise Eloka. Hai ọjọka ndị erigo m ha rere ntị n'akpa. Olisa ihe mere na-emego ya bụrụ na ihe ekere m ntị ịma na iwe ezigbo tọrọ ya. Chefu ihe ọbụla gbasara afọ m n'anya. Chefu onye wepụ ya n'ime ndụ gị. Ọlụgodi. Enweghị ọzọ ihe eme ya hapụ di ebe bute gị ọlụgodi. Mana ịma na kansịl fụ ya bụ nwatakịrị n'anya. Ịma kansịl fụ m n'anya nke ukwuu. Ọ bụ eziokwu na ịfụrụ ya n'anya mana ya wụrụ na ị ga-ere m ntị ịhụnanya ọzọ ka ị ga-achọta. Ị ga-achọta ịhụnanya nke gị kewu nke gị. Onye ka fụ m n'anya mma Chineke kwadoro gị nwa. Ị ga-ahụ ya. Maka na ọ bụrụ na agbara m ya n'ụdị afa ndị ụkọchukwu kwuru ya wee sị m na ụdị ihe a ga-eme aga m abụ ya nsọ n'ihu. Chọrọ m ịmakọ ha aka m abụ ya nsọ n'ihu.
kama sị na asị mana nke erigo hai Olisa ịgwa gị nke wee eziokwu ihe mere n'isi gị n'aka ị ga-were mkpụrụ obi gị na ịhụnanya gị niile nyechaa fom n'anya n'aka a sị na imeghị ihe otu ahụ ihe a na-eme gị ugbu a kara ime gị mana ihe mere na-emego o mebichabeghị ya wụrụ na ihe ege m ntị mma asị gị gaghachi ga-aga gbama mbọ ka isi agba mbọ tupu ị mara ihe na-eme ịhụ inweta gị ịhụnanya ọzọ biko naghachi azụ ga-aga gbama mbọ ka isi agba mbọ gị nsogbu adịghị mma agachi ya wee echi ka ndị gbaa mbọ dịrị m ugbu a ka ị kwuru ihe dị m chere ịnụ gaghachi biko ndị erigo m mmadụ niile aga adị ka gị mmadụ niile aga adị ka gị mana tupu ị naghachi gosi gị ụgbọala di m gotere ọkwa maka Eddie ịgbazie m nkịta nwezi fini kedu ife ịchọka ngwa gị ịchọka nkọbalị ya aka nekwa ka ngwa gị fọm n'anya ọsọ gị buru ụgbọelu bịa o fichapụrụ ajọ ife mere Olisa fọm n'anya ebere watakwa m ihe na-akọ aghọtara gị ebute m ụgbọala dị otu anyị ga-asị m bịa tụpụrụ ka ịgwọ ọnụ n'ezigbo abacha ị na-asị m Olisa ife gara aga ka ị na-elote kịta nya iche na ọ gafego fọm n'anya ife imelụ Olisa ama mfichapụ ọsịsọ Olisa chụchala aja niile ọ chụ n'isi gị wee mee nnọọ ka ịgụcha nnọọ pụta na mahadum ọ bụrụ ihe ị chọrọ ịnụ Olisa ọ bụrụ ị chọrọ ịnụ eje n'ọnụ ya anapụgonu m ya nụ kekwana n'ofe bụ ife afụ ọ na-ejiri anya afụ ihe ọma kedu onye ga-afụ ka onye dịka Desmond nwoke ji ego kala aka na-esi isi wee jekwuru Olisa onye bụ Olisa bọọzụ anụ m onye bụ Olisa tọsị na di abịa m ịgwa gị na di m dụmaka mba ofesi ya bụ ebe ahụ ka ị ga-ebizi wee na-akwọrị ndụ ọ na-ekpo ndị ọ na-ekpo nwezi ike nchọzikwa ndị kpọrọ sara ya efere iche na ebe ahụ ka ihe ọma niile dịcha ọbụ ya ebere amakwa m na obi gị jigburu onwe ya na nji amakwa m na nwere ezigbo obi o isi na-asị nwanne kedu ụdị nwanne bụ nwanne gị wee pụta ife dị otu achapụ ọ na-abụ nna aga ndị mmadụ na-asị m nna ịdị kpọkpọ njọkụtazi nwanne nwaanyị ọbụla ife aka ị na-ekwu kedu ife mere n'ime nwere mmadụ obi ahụ ọ bụla goro ofu ugbo mma nwere gị obi ahụ maka ihe niile i mere Olisa fụ na ya ma nwere gị obi ahụ ịgbara ajọ enwere m efe gị ọ bụrụ na obi na-eji gị njide jigbuo gị onye ụfụ anya ị na-eji anya afọ ihe ọma iche na ịbụ na-ejiri anya afọ ihe ọma n'ife ga wepụta gị ife ọma mmekwu ịma mfụkwa ife ọma n'ụwa ọkpọrọ otu ahụ mụnwa na-enwelụ gị anya ụfụ onye ụfụ anya ka ịbụ onye ụfụ anya ka ịbụ onye ka m na-enwedụla anya ụfụ nke nwa ka ọ Desmond gị nwanne m nwaanyị nọ na amarọ m na ị ga-anwa anwa n'elu ụwa a mụ na gị pụta wee gbasa Olisa ajọ ịgbasa gị ya ama m ya gbasara gị Olisa ezigbo mmadụ ka Chineke ụfụ anya ọkwa ifugebe ụfụ anya ka ị ga-egwu ụfụ anya ka ị ga-asụgbu gị asụgbu ọ bụ mefuru mmanụ ụgbọala m wee dị ebe wee na-abịa nata mkpali mbịakwa ebe ọzọ mbịakwa ebe a na-esi isi ebe asigbula onwe mbịakwa ebe ọzọ jiri m ọkpa anụ ọfịa ị na-anụkwa biko m kedu ụdị ife dị ife nke a mmadụ tọsị na onwe nwanne ọma nọ ndị ajụ obi ndị ụfụ anya ka o nwere ka nwanne ịgosi ebe azụ Okaro mobi uji na tumo obuko asiade gosi atom gosi afo love nerekoko
love a warm nana. Okwero ndidi, obi mbawa. Mbagi nzuko. Alilebunu. Atobro maya ni hiri itwage. Wobu ni tubanye. Asio biwo asio. Ma agwa okwu dị ka nna si agwa m. Ọba uru ibe akwa maka mmega flare. N'anya esoro gị ego eburu gị ana. Ego eburu gị ana ka o si bụrụ ụmụ agbọghọ Igbo na ogwu ka agha bịara. Oyi ọfụla ego. Mana ama adịghị ọdụ. Ka ịchịkọta onwe gị ọnụ wee ike gaa n'ihu. Mgbe na-adịghị anya ya afụkwa onye ọ dị ka ọ dị gị ọ ga-adaba gịnị. O? Asị adịla m ihe kwuru. Mmejeba m. Adị m na Mba na. Mọsali ka iyi. Na-ebe ka nwa. Ka nna anyị na-agụgụ yi. Na. No. Ị na-ekuli? Mba nọ. Biko na. Ọgụ gịnị nụ? Ị na-ebe ka ụmụazị. Ọkwa ụlọ ibe anyị, ụlọ ibe anyị. Fumnaya. Kizi ije memo dike ya. Kizi gbara ihe n'obi etu a. Agwali ngobi. Kedu sese kwa dizego? Kedu ifo? Rapunu m aka nụnụ. Fumnaya. Ogu nwa na-akọzi etu azị. Itara akwụkwọ ka eze gide. Ichifunu na itosi igba akwụkwọ n'ọnwa izi n'afọ na-abịa abịa. Ka iji mezie m etu a? Gịnị na-agba akwụkwọ? Biko, achọrọ m ka ị mata na abụ m nwunye mmadụ. Abụ m nwunye mmadụ. Kwenye kenanụ nke afọ ugwu, rapụ m aka. Maka na di m Desmond nwoke ji ego na-esi isi. Ọ bịa ma ndị nye ama ma ọ pụta fụ ka m na gị kwụ n'ụzọ. Ka ife anyị na-akọkwanụ. Abụ m nwunye mmadụ. Abụkwa m nwunye mmadụ. Ọkwa mụnwa Olise Eluka. Kedu nnọọ etu si mejọ gị karịa na mfọ gị n'anya? Onwe ihe chọrọ m na-anaghị agbasi mbọ ike were gbaa mbọ nyekwa gị. Ọ bụ na ịma na ọka dị n'etu ike eji n'oge gwa m sị m gawara n'onwe m. Na m gawara n'onwe m karịa etu azị. Eji m gị Olise Eluka ejiri ọkwa gị. Kabana na onwe gị nụ hapụnụ m aka nụ na abụ m nwunye mmadụ. Ka ọ dị ife dị ife. Nne m abụ m Desmond bụ di m nwoke ji ego dala ọkpụrụkpụ. Sịlị m na nwere nke a na-emelebe ụbọchị ka ọ wee na-aga mbe. Hey! Desmond onye ike. Desi the Don. Nyagifa. Nwoke chie nkilike ego. Ọ na-eme ife ego. Ọ na-esi isi ego. Ụmụ nwoke ole ga-ebute agba moto etu a si nwunye na ya jide wee na-emelebe ụbọchị mgbe nwezi ego mbute nke nnukwu. Ịma nke na-agbaka m isi. Na di m abụ Desmond Don ejiro m egwu. Ọ fụsịsị ya alụm n'anya. Ọ na-echekwaba m n'ebe ndị iro nọ. Na-enyekwa m ihe ọ bụla nchọ. Mana mama nke na-agbakazi m isi bụ na Desmond wee bụrụkwazi onye onyinye. Nwoke na-asapụ aka. Chukwu anụ nwa ji egwu. Ikwu na m ekwubere ekwu m na o mebere eme. Ọkwụ ya o. Maka ndị na-ede enweta onwe fa. Ọchọ ndị fa ya anụ. Chukwu anụ nwa ji egwu. Ọ gwara m nọ Desmond dee dọdọ dị dọl wee bubatala anyị. Maka na ọ ma akwa anyị na-akwa na agụụ na-agụ anyị wee gwara ya bụ nwoke wee fichapụ anyị anya mmiri. Ihe abata maka ụmụ ọfọ rice. Ịmakwa ife njisi nwa ngagharasi ogbo etu a ịmana mgbe Desmond bịa o wee gọ nya m wee baa afịa m nye ka nji wee si ọfa nche na amakwa m na ihe abịa ka nje die ya bụ nri rapụ ke na ọkpana. Nene nnọọ nene. Mechikwa maka mma. A na-amasị ndị nọ nso. Nemo, kaka ndị ji na-agala.
It's already my world, my wife. Hey, hey, Olisabini go amekwe. Nana amekwe. Na nwa nwoke ga-eji maka na nwaanyị me oburu obi wee nwụrụ. Ka njuka na nwa agụ wuru na life. Ha? Mba, osugo. Hai. My God. Ka njuka na nwa agụ wuru na life. Ha? Ife agụ wuru na life. Nwa ba na life. Baba no wa de egwu. Nwa de egwu ezo ku mana ko to na ma ho maka nwaanyị. O nwaanyị ka nkọ. Baba ndị ụwa. Ha egwu. Why have one ebe from Diana? Hapụ ngwa ka na-apụ n'ime ụlọ. Ụwa dị egwu. Enwere ọtụtụ ụmụ nwaanyị ndị na-achọ ndị ga-anọ. Maka na gị nwere ụmụ n'anya. Ndị ụwa dị egwu. Ha dị egwu. Ebere, kedu ka ime? Asị nka m ngwa gị na mụ na di m Desmond nwoke ji ego na-esizi na-anachi nnukwu obodo echi. Emezie izu ụka na-agba isizi ebe a nwere nabazie mba ofesi ya bụ na South Africa. Ịghọta gị? O nwere ife ị na-ekwu? Ụmụnanya, ekpere m isi gị bụ na Chineke nna ga-eme ka uche gị na-achị azụ. Iji ọnụ. Gịnị bụ fanya bụ ihe nke a biko? Ụmụ na-eme ka ọ bụ nwanne Olisa. Biko gawa gị. N'ofu anya. Nwanne. Banye n'ime kichin ga-akwado nne m. Ọnọdụ gị bụ kichin na room nke ọzọ. Ọ bụkwa na nne gị bụ ị ga-eju esi na ndụ nwe pọ isikwala asị maka isichago m nne gị dị n'ụlọ. Sebe pọ biko bi dị na n'ọfịa. Ike nse. Inayala. Azim. Inayala. Desmond okibonye na yala. Okibonye isi adiro mma. Iwere akọ na uche maka na ọ bụ na iwere akọ na uche ị ga-ama na inugo nwaanyị na ị ga-anapụta nwunye gị n'ụlọ nye nsusu adị na-esi anwụ. Tụfịa. Ngwanụ n'ezie nụnụ. Tụfịa kwa gị. N'ezie anụ ọfịa.